Ị dịkwa capable of taking care of onye a na-edu iyi? Aja akwa, ịma na marriage ya na-ekwu, in actual sense, o mgbe a na-asị asị na ọgọ agwọ wuchi onye in a both in law, ihe a na-achọ happiness. The both in law ha ji ekpe agwọ wuchi onye can be able to assist both sides, because ebe nwuru awurugo one, ịghọtago? Yes. Ma ọ gbajuwe na nke inye nri ahụ, because apụtara na both in law ejisi na ọgọ buchi onye, ọgọ onye a wuchi onye a, ọgọ onye a wuchi onye a. That is the basic foundation of our forefathers. But kịta na a na-apụta nwoke ka ihe ị na-alụ, hapụgoro maka whether yahoo yahoo or no yahoo yahoo, because hapụ majority of the parents na-apụta that marriage as foundation of ihe a ga-enweta. A naghị afịa n'ibe nwaanyị ga-eji ma ebe ahụ build on his future, mụọ ụmụaka, nwee family nke. The ọtago the obligation ndị mbụ nọ ịnọrọ ebe a, unu ebiuduo onwe gị, unu amụọ nwa, mụọ ọzụzụ oke, mụọ ọzụzụ oye, biri n'udo. Then anybody can, the both party, the both family can assist each other ma any day that financial. Ma mostly wụ na mgbe gboo, achọ ịnụ nwaanyị, nwoke ọ na-atolite ịnụ nwaanyị, ị ga-enwe onye ọrụ nwere, enwere ihe a na-alụ in a sense of onye ahụ enwere farm na ọ na-akọta ugbo, because a na-eme nkwagharị asị na ndị be Okeke na-akọta farm, so ama na farm ha na-akọta na ha wụ ndị ọrụ, ndị eji ọrụ ugbo gbarụ marụ. So na nwa anyị iri ihe awụ problem na ha nwa a na-anụkwa nwa ha ebe ahụ, maka na ọgọ na-emechari were ala ya nye ọgọ ya nwoke ya wee kọwa ugbo, ma ọ bụrụ family nwere much land. So the family ya na-ekwu okwu ewu the peace dị na the marriage. Achị eji achị nwoke ma ịma na ofu anya ka eji anụ nwaanyị na-echetọpụ ihe gbasara iti ihe a adụcha ka ọ hapụ, ka ị hapụ iji obi okonobi were nụọ nwaanyị ị na-achọ ịnụ, na ị ga-adụkwa nekwe nwaanyị na a na-azụ nwaanyị azụ, onye a na-akọwacha that time. But today wụ ihe adụ after wụ ka ihe ahụ ị na-alụ, ihe ahụ ị na-alụ matters to them. Amaghị ya ọkarata ma iwe onye iwe ọkụ ga-eme ịdụ quick to anger, small thing mee iwe ewe gị, because ọ mmadụ ka anyị wụ. Ịghọtago? Eji asị ejighị obi okorobịa anụ nwaanyị, ị ga-enwe mmụọ nna ga-ejisi na ka e ga-esi na nwaanyị wu ngwugwu ihe onye keretere, ị ga-arụ tolerant, ịghọtago? But ọ bụrụ na tolerant ahụ ga-eme nwunye gị, because ihe a na-akụzi wụ na onye a atụrụ ya n'ilu iwuru nwoke a na-abịanụ n'ọkwachighị ka ọ wuo so ịma respect ahụ ị na-enye nna gị, papa gị ga-agwa gị ịma respect ahụ ị na-enye masị nna gị n'ozikwa onye a ka ị ga na-enye. I were respect nna gị ahụ transfer na to your husband. Ọ ihe ya ọkpara ga-agwa gị mgbe ọ na-atụrụ gị mma ị na-ana n'ọkwa onye a nwezigo na ọ bụzikwa ihe enwe gị na ịpụkwa ya n'aka. But today, in a sense that na ụmụ nwanyị chọrọ ihe benefit, because as long as marriage is concerned, onwe nwoke m fụrụ chọrọ benefit. What man, what ihe nwoke na-achọ na marriage wụ rest of mind, respect and happiness. Build But to since up. marriage baa na benefit ahụ onye nwaanyị chọrọ ihe nweta. Anụ m some program m na-akwụ nwaanyị si nwaanyị si ihe eme inweta ego ijeru ọrụ ndị be gị unu without your husband. Some asị na ihe ha gwa di ha na ego ha ka ọwụ. Ị na-anụ some mindset some of them ji eme that without respecting that man. O mere nwoke ọwụ na asị na ngasị anya doro m na ama m some family today, ego ha kpatara mgbe ha nụrụ nwaanyị mere ha ji wee build the family. Most men rụchara ndị ọgọ ha unu today. Ọ ya ka o ji wee wụrụ na ọgọ wuchi onye otu ọ na nga ha ejide ego mahadum comfortable, ndị ọgọ ma na-ata ahụhụ. The happiness my wife adụghị ebe ahụ na. So as long as I'm okay, doing well, the next people m ga-akarị along wụ my in-law. That is the fact, ịghọtago? So ihe mere na this marriage, ụmụ nwaanyị ga-amụta nkwa iru ugwu onwe onye obi ya na-eri eri nke ọjọọ. Some of them na-asị, "My mother buru m n'afọ for 9 years, my father trained me." You respect your father, you need to respect that man, because ọnwụ na-achọ that man, after all that your husband, ihe niile that man nwere belong to you. So you need to respect that man na-anụ gị as your husband, as your king, as chi gị. So mgbe ụmụ nwaanyị anyị ghọtara this respect, ọ ga-eme marriage a na-last. Ihe our mothers dị ka ha o ji wee champion wo abata asị gị nna anyị sakwa n'ahụ. Our mothers ahụ na ha amaghị ma ọ na ha agbata ose n'ọnụ, but they know. The training e nyere ha from their parents na ọkwa nwoke a wuchi chi o, he respect that man. Ugboro ole, how many of us na-eme di ha jecha bata today, even though a kwụchara ụgwọ ụlọ, kwụchaa the bills, ụgwọ school, ọ bata, ọsị ya, "Eh, di anyị, di m, ekutere m mmiri ka ịsa ahụ." How many of our wife na-eme that thing today? O nwere ihe ị ga na-eme igoro obi nke nwoke eji asị na ọmacha na ịmara anụ di gị, asị ogori mara anụ di gị, asị na o ji ọgwụ anụ ya. That thing go to respect, because ị na-respect that man, ọ dịka ị na-aka onweghị ihe ị chọrọ ime, onweghị ị gwara that man, the man agaghị eme, as long as this life mmadụ concern, as long as ị na-akwụ iru ya ugwu. Ọ ya ndị mapụtara sị na mma na ya na-emekwa bụ ihe nwunye kwuru ama no respect the man, the woman na-enye ya. So let learn ihe anyị ji bụrụ ndị Igbo. Ọkwa na unu ha chọrọ ka anyị practice way the Western way of life. Eko ebe iri 50 As 50. Were 1 minute round up. Eko ebe iri 50 50 na Western world, nwaanyị na-arụ ọrụ na-etu today. Ebe anyị ụmụ nwoke na-agba agba na-eche eche. Only Igbo man, I'm talking about ndị Igbo, want to carry the responsibility of his children, his wife. Ọ ga-awepụta a na-afụ ụmụ gị ma nwunye gị ọdụ sharp, ọ na-enye gị nwa nwoke joy. That is ndị Igbo for you. That is our foundation. Aga m ha anya kọ gold dịka anyanwụ pụta na social media. If nwunye m, my happiness is not there, because if my kids and my wife looking good, I'm also looking good. Apụta na-enye gị nna, you're taking care of your family. Ọ ya wụ ngala nwoke na-adị. But ụmụ nwaanyị anyị, biko nụ, ọ dị taa adịwa mma. Ekwuo n'okwu a, kwuo ya, kwuo ya, kwuo ya, ka anyị nụ ka esi si ma nkiri ama na ọnụ anaghị adụcha izi. But ka anyị ghọta na di anyị wụ na nwoke na-anụ anyị wuchi anyị nwere, as long as this life dị concerned, all foundation eji hibe ụwa. So ka ha pụgodi. Thank you very much. Thank you very much, Maazị. Okwu ya kwụkwa ọtọ ka pencil, but one thing mụnwa maalụ n'ụwa bụ na enwere ilu our ancestors tụ dịka isi wee tụ si na ọgọ bụ chi onye. Then enwekwara inu ọzọ atụ si na ebele adịrọla onye ọgụ ahụ. Ama na many things bụ ife benefit, ife benefit, ife benefit, mana the only thing m wee itinye n'ife niile anyị kwu kịta bụ na concerning ya mmadụ ịbịa nụrụ nwaanyị be mmadụ, ajụwa onye asị ya, "Gịnị ka ị na-alụ?" Any family doing such a thing, amara ifefa na-eme as a family. Ọ nwa ka ọ dịrị ije nyopute bịa gwavasiva nekwa ife dị na-anyụ m chọọ ịlụ, because na ịbata na family kịta bịa ịnụ nwa mmadụ, ibido jụwa vasiva nwa onye a na-abịa ịnụ, kedu ọrụ ka ife ọ na-alụ? The family after ya sị onye arụ na-adịrọ, because na ya batara be mmadụ jụwagoro ife nwa ị na-abịa ịnụ na-alụ, and ndị agha jụwara ya nọọ nwa va ya na-eje bụrụ nnụnụ mgbaama di na-asụ ahịa na main market. Ọ bịakwue eje mee investigation na main market, malụ na ka o si eme. Ọ bụrụ ife anyị abịa jụọ nwoke n'iru ya. Apart from that, even though need download gwa na my own opinion, adị m okay with ife ndị ọzọ ikwu. So ekere m gị ọfụma. Star, gaa n'iru please, na ama na okwu na-achọzi ịgbakwu. Nwada were gee ntị. Regards to etu isi wee address ibe a kịta, ka m tinye something, because ọ na-atụrapụ okwu ma anyụcha nsị ma a kapịrị ya ọnụ dịka otolo. So ka m kapịa n'isi na ọnụ. So ha ịma na different approach ka anyị ji anụ nwaanyị. O nwere ndị fụ nwaanyị afụgo. Mgbe m na-achọ ịnụ nwaanyị those days, enweghị egel nsogbu batabebe mụ na ya ekwuba okwu for the first time, meet mama ya, ngwa mama ya intention m. But it happens that na mama ya nwa di ya na daba anyị, so nke a work. So ọ depend ka isi wee bịa chọta nwaanyị. Ọ bụ na nwata nwaanyị na nwoke na-adị na mma, ehe, nwee time ịbịa malụ nke nwoke ọfụma, of course nke a ibe ikwu banye. Mana ọ bụ na nwoke just, ụfọdụ na-afụ nwaanyị jee ebe the girl direct without ma the girl a na-eme guy. Ụfọdụ na some encourage baa be, because ịchọ ịnụ nwaanyị, ịba be nna ya, meet ya. In that situation, enwere ike jụọ onye ka iwu nwa onye ka iwu or something like that, ka efe ị na-alụ, ka ebe ka isi bịa, asị gị jewezie gị nwe ijewezie ewu gbanwe ijezi mee nkwagharị. So all different approach, but this particular one ikwu o sokwa. So depending na approach that one day, ọ dịzielu ndị be the girl ije mezie nkwagharị ka ha adị. Is up to them to do their findings. But ihe nji bịawa ebe a bụ na atrygo m marriages, ma na marriages wụ a strong institution dị very very powerful, that na the reason why environment anyị ji wee dị etu o si wee dị iyọrọmiyo wụ na. Marriages fails every day and many things ka marriage si na-efe esi n'ala Igbo. For instance, marriage anyị na-efe esi religion seriously, na-efe esi ma ụdị ọdịnala ya, ma ụdị achụ àjà, ma eze dibịa, ma eze nwaanyị, ihe niile. Ma in fact, ihe marriage na-efe esi na obstacle marriage na-efe esi dị too much. That's why marriage na-efe na every day. A na-egbu nwaanyị na marriages n'ụwa niile, mana America, mana Sweden. A onye ọlụ anyị, onye obodo, egbugo nwa ya nwaanyị na marriage. Nwa ya nwaanyị okwu ekwu wee bịa marriage na-efe esi. Achọrọ m ikpe ya n'afa ọfọ oyibo, o bidoro na V. Marriage na-efe esi ụdị ile ahụ, iwe a na-akụ ife mgbe ọbụla. Mụnwa kpebi na ndụ mụ na m nwere ike iti nwaanyị ji ego m wee nụ ife. In fact, as it stands na mmadụ eti nwaanyị ife na to me, isi na nwaanyị chọọ ogo okwu, ịkụwapụ ya ntị. Mụnwa ya avoid gị nwee ma m ụla, mana mụnwa ya na ama gị mfụ ka m na-esi wee adọji ya ụla gị, because mmadụ asị na ịma m ụla na maghara amagwuri gị. O nwere mmụọ nọ m n'ime ime m awa attack you out am that area, but mfụ ka m na-esi wee avoid ya to minimize that thing, because gị na mmadụ na-eme something, ọkụọ gị ọkpọ, ịkụọ nya ofe ntie, echefuzie na ọgị nwa na ọnya nwa bụ ụzọ kwuo. Understand? Iwe a ga-emezi, akwa ikutugo this guy, akwa ikutugo this guy, ị na-asị na ya bụ ụzọ kụ gị. Understand? So let's not encourage this a na-eti ife na marriage. Ife ahụ big no. Mụnwa etu a nọ na ekpebi mụ na mmadụ eti nwunye m iwe ya, ọsọkwa ya mee m o, mana mmadụ echọ ka ọkwa amụ mmanụ n'akwa o ruo that level. O nwere mụ na mmadụ ya ọ na-eme o ruo that level, ntọ na nkwụsị ikwu okwu, because amagodu na mmụọ nọ n'ime o bido ya na-akwụsịnwu. O nwere ebe iwe nke m ya ahụ ruo, maazị na-afụ anything. Ihe m na-afụzi wụ darkness. Onye ọsọ ya hụrụ, ọsọkwa ya hụrụ my mother, ọsọkwa ya chukwu, ọsọgide ya hụrụ nne m, nna m nwa anwụ si n'ili pụta mara stop nwu. Even me cannot stop myself. So I once ọ na-achị that extent, mụnwa pụọ ozugbo ozugbo, because mụnwa believe na etu obi ọma m dị ka obi ọjọọ m dị. Ama m na obi ọjọọ m na-eme exist all the time, but it's up to me. M wee na ana m amanye chain steady, ana m amanye onwe m chain. As I stands na anọ m on chain. That spirit, that mmụọ ọjọọ ahụ akpịrị ya ịga ọ nọ on chain, because m unleash ya that mmụọ ọjọọ mara like ihe m nwa na onwe m mere. So first of all, ana m encourage every man nọ na marriage na ọ dịrị easy. Etu a nọ na ọ dịrị easy. Anọgo ọkwa ịfụ ọ bụ na ị nọbeghị na good and bad marriages before, yara ama. Anọgo m na good one, nọ na bad one before. Ọ bụ na ị nọbeghị na some certain situation, yara advice nwe mmadụ. My brother, marriage siri ike, especially ụdị nke anyị na-efe esizi now. Thank God na me decide go na ma na-azị eje ụka before nnọọ nwaanyị nke a nọ na, and it helps me a lot since m ji wee nụọ nwaanyị. Mụ na nwunye m anọkọtara n'ịlụ ọda na ekpe ekpele. What if na ụdị a mma eziokwu kịta si na religion pụta na nwunye m na nnụ nwaanyị mụ na ya gbaa akwụkwọ na-eme ihe chọọchị, nnọkọta dizie etu a ndị today? Many of us na face that challenge. They no born you well. Ịpụta si na Jizọs wee scam, na Jizọs wee onye ori na marriage, mana m na-ekwu nwunye because Use more of Igbo, use more of Igbo. Ya ekwuego m ya before nụọ nwunye m. Many things na many things nwunye m na-ekpe ekpere Na-aga na-aba n'ihu ka ndụba. Many things na many guys na nwunye m na-ekpe ekpere ka ba chegharịa. Nwunye m aghara ekpe ụda ekpere a. So marriages anyị na-face a lot of things on a daily basis. Nwunye gị ga na-ekpe ekpere, na-eti gị n'ekpere. Imagine na nwunye m na-eti m n'ekpere, ụlọ anyị enwere ọkụ. Understand? Ihe asị Ọ na-eti gị ihe asị bụrụ bujere pastọ, sorry, Jacob na kere pastọ ya. Imagine, ọkwa anyị na-afụ Zion every day, ọ na-etriti marriages, problem marriage. For instance, nwunye m buru nje enyi ya, ọ bara uru ịṅụ iyi, marriage ahụ over. Mbọsị ọbụla nwunye m ha, nwunye m manụ m. So o nwere ndị na-efe, o nwere ndị dị ka m obi na-elewa nwunye m na-ebu eje. Gwa m ihe ndị anyị eme ma egbu nwunye m, egbu ma egbu nwunye m in that case. So But ibe na-eme but star, ịmara star, I'm sorry, eh. I'm sorry. I'm sorry to say it. Nwoke ọ na like ụmụ nwoke a na-akpọ eje na Zion. Nwoke ọ na nwunye ya kpọ je na Zion, o je respond. Ana m nwoke ahụ asị onye iberibe. I can My never go. brother. Akwefu iberibe abụrọ dị enwe iberibe kwụ nwa n'azụ, iberibe kwụ nwa kwụkwakwa nwa again. My brother, listen, let me tell you. Star, ka m bịa wee direction m chọọ itinye. Star, ka m malite bụ ya contribution na this direction m chọọ ka ịba. This direction m chọrọ ka ịba, because okwu na-abịa abịa ama na ịnọtigo aka here ịbụ iso na number one person ya ga na-eme program ị nọlụ, and ekwugo m a lot of things, so ama na ojugo ya isi. The direction m chọrọ ka ịbanye na bụ gịnị ka anyị ga-eme ka anyị wee kwụsị ụmụ nwoke Igbo iji na-eti nwunye fe ife, and ka ife anyị ga-eme ka anyị wee kwụsị ụmụ nwaanyị Igbo iji wee na-akpali diva to the point na diva ya erezi ya kafa akakwụrụ. Kedu ife anyị ga-emenwu ka anyị wee bridge this thing, ka ife ike ibe anagodi ana, so that ka anyị ghara ịdị na-egbuzi mmadụ gagodi na this area, ka mmagodi side ịkwụ akwụ na ya, because ka mma na iso na ndị na-akụ ọkpọ, ka iso na ndị na-eme endurance. Etu a nnọ kịta, awaja experience m nwego n'ịnụ nwaanyị na asị m nụọ nwaanyị, enwego m experience a wee nụọ nwaanyị sha. Ọ bụrụ nwaanyị niile ka m ma anụ. First of all, chọta onye ị ga-anụ, like nweta onye ị ga-anụ gị na ya ga-aghọta onwe unu, number one. Like etu a nọ na ana m eje ụka, ekwerọ m na religion. Nwunye m mụ ya from day one. Kọwalụ nwunye gị, because ị ga-enweta onye ga-aghọta gị, ibetegodi ya ego, ịghọta onye ga-aghọta gị. No, ịnwetagodo onye ga-aghọta gị, ga-enwekwa misunderstanding, but you need to explain who you are and know who you are getting married to. That one save go gị some problems. Then gị nwa nwoke na-anụ nwaanyị, bụrụ n'obi n'ụwa na ya na-eti nwunye gị ife, mana nụọ onye mana gị na ya ya emekọnwu. Nke ahụ first. Second one wụ gị nwa ya enwezi mkpebi, because ịnweta onye isi dị mma, ọ dịtụrụ gị easy, because gị nwa na-ekwu a na-enwe money accident, enwere m ike nwee money accident at any time, but based on na ịnụta onye ghọtagodo gị, ibetinye ego. O nwere ndị na-anụ di na nwunye ba amara nwoke ba na-anụ, ba amara nwaanyị ba na-anụ. Enwere ndị nọ na marriage as you speak now ba amara onye bụ mana ha na-anụ. Like enwere ndị na-eje ajụ pastors na about their marriage, mana di ya amara na wa na-eje ajụ. Enwere ndị nọ na pastọ na-eje ajụ. O nwere nwoke na nwoke husband na-eje ajụ pastors maka n'isi nwunye ya. Ịmara na ụdị family ahụ, family setting ahụ wụ disaster. Etu a nọ na nwere onye m na-akpọ na phone, man of God na-akpọ na phone na-ajụ ya na jugoduru m about nwunye m, ọ nwunye m na-akpọ adị nchọ. Ife niile ndị a ị na-ene anya nwere negative effect na the marriage direct. Marriage anyị ga na-etipịa, because many marriages establish on spirit. Enwere marriage onye ahụ eteta ụtụtụ kịta, nwunye gị aka ọrụ gị nlụ ụlọ, unu bido kpere ekpere ma o mewe fasting. Ụdị ibe a adọrọ na side m. Ị ga-adịgodu ready na control your mind, because you control nwe your mind, control nwe onwe gị, like spiritually or whatever you call it, you control your family. Like etu a nọ na nwere spirit na-enye agwa nwunye m si ya na o nwere onye nwee power i control marriage mụ na gị. O believe go do that one. Agwa nwunye m si ya o nwere onye nwee power i control anybody, ma ndị bebe na highest mmadụ ya emenwu iwu onwe nwe opportunity nye nwe poison na n'ọnụ irie. Nwunye m kwetara this thing, no matter na ọ na-eme ihe Catholic o. Etu a nọ na I will not advise anybody ije nụọ Pentecostal. Rapụ ndị Pentecostal ka ha na-anụ onwebe karịa gị nwa gụọ onwe gị metetego n'ụla. Chọọ onye Anglican ma ọ Catholic ị ga-anụ, because ndị nke ahụ ihe na-emewe category ịya handle nwunye, because ije nwee Pentecostal, a ga na-aba ndị gị na-eche gị na-elu uzu gị steady, ị ga-enwegarịrị Na nsogbu. Catholic Unless ma ị nọ Catholic bụ worse. For me, Unless Catholic is Catholic worse. ahụrụ what? For me, To me, for me, oh, to me, Catholic is worse. To me, nwunye m eburo Catholic n'isi. Hey. Eh? Gee ntị, let me tell you, onye Catholic ka m na-anụ, mana o buru ya n'isi. First of all, o nwere ndị di na nwunye gụwa agụụ. Nwunye m di gụrụ ya agụụ ịnụ, and ọ na-emepụta ya n'omume. It takes a lot to keep your family running. O nwere waja kwu this morning, ana m eme ya. Ọkwefu family dị ka number one commitment. Amanyere gị ụdọ n'onu, like ma gị nwa nwoke ma gị nwa nwaanyị, unu dị committed, eke unu na-abụ ụdọ n'onu. Ana m solve problem family every day. Ụnyaahụ agwa m na solar na mmiri zoo na solar nyụ anyụ, problem karị. O nwere mgbe problem ya ahụ karịa nche ịgba ọsọ. Nwunye m sị m na-agba ọsọ, nsị ya na break ka m chọ nna break ka m give me a break. Ọ mana nwanne, problem, ị ga-adị capable of solving problem. All the time gị nwa nwoke, and know when to stop, know when to start, know when to behave. Marriage bụ ọlụ, ọkwa big deal, understand? And ọ bụrụ mmadụ niile nọ na marriage nwee capacity handle this ọlụ. Sometimes nwoke ọ dịka ọ daa mba, nwaanyị take that advantage, and that's na obi ọwụ na nwaanyị na-achị na nsogbu dị ya. Most marriages efu a na-akụ ọkpọ na-akụ mmadụ mma asị somehow na nwaanyị ị na-ene anya contribute nye, because o nwere ike isi kpanye mmụọ nwoke, ọ bụrụzie nwoke anara control nwe ya, because it takes a lot of job to control yourself, understand? It takes a lot of job to isi onwe gị na ọ nwayọ. O nwere onye kpatụ m iwe n'ụtụtụ a. Sam, biko, ka nna gị excuse, anọ m n'ọrụ, enwere 5 minutes now to leave, anọ m na break. E nwere one thing nwaanyị ya kwuru mgbe ọ na-ekwu okwu m chọrọ ịjụ ya ajụjụ dị ya. O nwere ife okwu, biko, ọ m gaba n'iru. Gaa n'ihu, no problem. Okay, thank you. Thank you. Waja nọsịkwa here. Okay, nwa ọdị nna. Waja post onwe ya na-ekwu ọkwa the same thing. Anọ m ya, ọ ga-anọ m ya, anọ m ya. Biko, anyị na-anụ. Okay, Waja, e nwere suggestion ị nyere oge ị na-akọwa marriage, isi onye chọrọ ịnụ nwaanyị, onye agụrụ akwụkwọ, kama ya anụ nwaanyị gụrụ akwụkwọ wee sị ya ya kwụsị ọlụ wee mebe ihe a by force na ọ dịrọ mma. I agree with that. Isi kama onye anwa jee nụọ onye bụ graduate na onye bụ graduate, onye abụrọ graduate na onye abụrọ graduate, onye gụrụ primary school na onye primary school. So my question bụ, ọ bụrụ na onye primary school gụrụ primary school na onye primary school, ka ha ga-esi na-akụziri ụmụ ha homework? Ka Ife efuture mere bụ na their children, ka efuture their children. Ịma na ife homework kwa ifo ọ maka na anyị nwa parents dị agbachi nkịtị na ya. It's not our job. Nwere ife gbasara anyị na homework na ife izigara ụmụ ya akwụkwọ. Ịma na anyị tolerate a lot of ife na-adịrọ mma na this generation, ma ọ bụziala omenala. Ọ bụrụ na nwa m jee school na-akwụ school fees, gịnị ka ị na-enyere ya homework ya nata n'ụlọ ka m bịa kụzie? Ọ bụzie na mụ na my wife na-alụkwa n'ọrụ nkọ, so ọ bụrụ o soro na the standard of education fa jee ka teacher kụziere fa ife, because e nwere some people na-agụrụ akwụkwọ, ọ bụrụ iwu na onye ọbụla ya agụ akwụkwọ. So enyezi afada homework wa ba were ya nata, like onwe ụmụ o nwere oriva ya eji nata na-akụziri fa onwe oyibo mma azụba sị na ọ bụrụ ya oyibo nke a soro ọ bụrụ enwere m ike kpọọ bucket ma sị na ọ bụrụ bucket na ọ bucket, maka ọ mazi ụdị English ya na-akụziri Ghanaian nke a kụziri accent. anyị abụrụ ya gabara asị. Even ị na-agwa m ife mpe understand ya na ebe anyị na-akụziri, mana ba ghọtara oyibo ijigodo akụzi ya, maka oyibo nke a kụziri anyị awọsọ ụdị nke ụmụazị kịta na-asụ. Enwere nke nwa na-akụziri bụ ọwa ABCD a na-akụziri fa na-asụ. So homework ọ na-enyefa ka fa bịa ka ya bịa ka parents solve the wrong no na ndị parents achọrọ stand kick ya against it. Do you understand? Homework wa draw fine. Waja, Ka m bịa, waja. ka m bịa, ka m bịa, Ihe m chọrọ add dị a, Waja. Victor, nye one Victor. minute ka nsasị ebe idomi gaba n'iru. Now, ọ bụgodị na both parents ama mmenwuru ife dị na ya, maybe na fa adịrọ educated, na fa ama nsụ English, na fa amara ife gbasara education, you employ people to do that. Ọ dị very simple. So okwu ọdịgo clear. Waja, sorry, No, sorry, no, sorry. clear. Victor, Emma, Victor, what? Victor, wait, Victor, Victor, wait. Let me say something, please. Like, eh, Waja na Victor, eh. Nwunye m je Unizik gụọ microbiology, mụnwa ejero university. Mana ọkwefu marriage anyị, eje school ejere school have never been issue. Ngwa, nwunye nna m ejere university, nwunye m si na ndị ka jee university akara m mma. Understand? Onweghị. Gee ntị, eh. Gee ntị, ka m gwa ya the truth, eh. Nwaanyị ma ihe ọ chọọ kweta ya ibi dịgụ agụụ ọsọgoro ya awụrụ professor, ọ suppose ị na manifest na marriage. Nwunye marriage dị iche ya, marriage dị apart from whatever your qualification, the way na your door. We must tell our people that whoever you want to The marry, character of the person. Olu olu gị ịnụ onye mechanic mana ịwụ dọkịta, ịmakwa mechanic ka ọ na-alụ, ịnụ ya. Character. Ịbata, gee ntị, ịbata iwelu mechanic gị ahụ na that ya doctor wụsa n'ọnụ ụzọ unu practice ya marriage. After all, nwunye m gụcha akwụkwọ ahụ ọgụ jezie mụọ ọlụ, ọ bụrụzi that na ọ na-alụzi ka ọ na-agụ, ka ọ bụrụzi that na ọ gụ ka ọ na-alụ. Gee m ntị ka m gwa gị o. Nke a mụnwa nọrọ ya na my mother pụtasị m na nwunye gị na-asụ very good English. Nsị ya, onye na-asụ very good English, ọ ma ihe ọnyanwụ na wa amamihe. Mana ịmago na English na ịsụ English na ide English, ndị be anyị na-ewu ya. Ọ sị m that your wife na-asụ ezigbo English. I was like, can you who another thing? Understand? So marriage I suppose ịbụ marriage I suppose like ihe bụ or profession gị, I suppose inwe anything to interfere na your marriage. In the As long as na onye ahụ ka i in the decide marriage. ịnụ, as long as not that mechanic ka i decide ịnụ, all your choice. Okay, star ebe anyị kwuru n'aka ebe a ka m chọrọ ịbata ime ihe Waja kwuru. Waja, anọ m ife ikwu, ịghọtago? But ife m ji wee jụba dị ajụjụ bụ na ihe a niile na-abụ the future of the family, especially in environment anyị fụrụ onwe anyị na Naịjirịa, ịghọtago? Onye agụrọ gbọm na-agụrọ secondary school jekwa na onye gụrụ secondary school ma onye gụrụ primary school, efi na o nwere ike inye their future of their children nsogbu na environment anyị, efi na o nwere ike ịdịrị have some difficult na some certain things, because ọ bụrụ ihe a kụzichara ụmụazị na school ka a na-eji azụcha ụmụazị, ịghọtago? Ka number one. Another thing m chọrọ ịsuggest n'ihe Waji a kwuru, and m chọrọ ịgwa Waji asị anwa na-eme teaching, otu anyị si enye good teaching kịta, ka ụmụ nwaanyị be anyị ka a kụziere ha ka ha kwụsịgodi ị na-akparị nwoke, to avoid like ihe Of course. star kwuru na ọ ya ahịara ihe ọbụla nwaanyị ga-eme ọ ga-eji wee tie ihe aka mma, ka a kụziere ha datin, ka ha hapụ ị na-eme eme, ka ha mara na ha mee ya na a ga-eti ha ihe. So mgbe ha chọpụtara na ha mee ya na a ga-eti ha ihe, ọ ga-eme ha na-eme avoid, hapụ ị na-eme eme. So that problem a na-abịa. So dị ofu aka nwa ka m ji enye nwaanyị a suggestion ka ọ kụziere ụmụ nwaanyị be anyị ndị afọ 10 na ha gụrụ university anything in marriage, ka ha ghara ị na-akụzi ihe ahụ gbasara university otu a start wee kwu ya kịta. Once marriage dị concern, wepụ ihe ị gụrụ na school, mana na ị na-aba into marriage ha, ka ụmụ nwaanyị be ama m ka m esi wee kọwa ya waja, ka ha ghọta that na qualification ga-enwere anything to do with marriage. Achọrọ m ka isi otu anwa otu m fili na otu kwesịrị isi kụzi ya da na isi onye gara onye agụrọ school ejena na onye agụrụ school. Ama m ghọtara ife m na-ekwu. Of course, Ama m na now, that one I disagree with you, Waja. Aghọtara m. Mụ agụrụ university, but onye nna anụ gụrụ Star, one university. minute, ka m defend onwe m, please. Na m anwụrụ anwụ na nka dị ndụ. Now, Oga Victor, mgbe ọbụla ihe a na-ege m ntị, kama weta bik debe n'ala onwe ife nkwu ide na ede. Ebe m nọ na okwu a si wee kwuo okwu ahụ afụrọ ka eme emezie ka afụ kama aya na-enwe problem. Asịrọ m na ọ dị right, asịrọ m na iwu bụ ka ọ bụrụ maka na ịgụrọ university gaa nụ na-ego university no, kama aya nde onye undergraduate ije nụ graduate adọgaba, chọlụọ ndị gị na fa nọ na the same level ka peace ya wee dịkwa. Ọ ife nkwu, asịrọ m na onye a bụ na ife a na-eme. Ka ihe wule bụ na marriage, biko kọwagoduru. Well, Nna nwanne si na qualification level na ihe marriage bụ qualification. Ọ dịsị ka m ji sị waja better na mere ya ka m ji wee ehe ka afịa maazị efere ihe a nwaazị ji pụta bie njin ekwu. Ọ bụrụ na kama a ga-emebe na enwe level because of na mmadụ gụrụ akwụkwọ na-afụzi ya na level ya karịrị level onye na-agara school, ka ha wepụ that mentality. That is point m na-etinye there. Na otu isi akụziri ha mana kịta ọkwa ịma na ọ otu isi na-ese okwu akụziri ha kịta. Ọkwa ịma na ọ na-ese nnekwu okwu. Ya ebe na-ese okwu, imetụrụ ebe na-ese okwu aka. Ebe na-ese okwu bụ na nwaanyị ebe imetụrụ ya aka bụ na nwaanyị na-alụ ọrụ, mebi na nwaanyị na-arụ na bank, ma ọ na nwaanyị na-alụ ọrụ ọ dị comfortable ọgụ na school, i wee nọ ya wee sị ya kwụsị ọrụ. Ama get that one, nke ahụ bụ an agreement. Ehe, ebe ahụ bụ ebe na-ese okwu. Ka ha mụ nwaanyị ghara ị na-afụzi ya, mebi na ọ gụrụ mass communication, onye nọzi na main market na-ele ihe gụrụ secondary school, ọ na-afụ ya na ha na-abụrọ the same level. Ebe my point na-aga, ka ha change that mentality. Otu isi agwa ha change mentality bụ na nwaanyị nwere ihe nwaanyị ya eme ka etie ya ihe. So ka ha, I like m that teaching, ọ dị okay for me, ka ha hapụ ị na-enwezi that mentality, ka ha nwee mentality mmekwa ihe dị otu a na anyị eti ya ihe. And Ị ga-afụ na Victor, and mind you, some guys are jere school like me. Anọlụgokwe na marriage, the same marriage, jee university. Nchọ kịta na jee university, run all program for 3 years. Then ejego m university. So school has nothing to do with na marriage. As long as na unu gwa onwe unu eziokwu na mbido, unu gwa onwe unu eziokwu na mbido wee bido marriage ahụ. That's all. O ruola unu na-abụ. That is. But star, if ị na-ekwu ka ị na-ekwu, that is what I'm trying to say. Na ihe ga na school enwere anything to do with marriage. Ọ ihe m na point. Now, like, ka m were onwe m nye example, like wajo otu a m nọ kịta, agara m university, mana from the one m na-agba bụ ya sị na m enwere ike ịnụ onye abụrọ graduate. That is my own. Since m na-eto and since m na-eme ọyị, m maara ife go kịta, emebọrọ m nwaanyị na-abụrọ graduate ọyị until nọ nwaanyị. But Victor, And but more, Victor, since ayigo m ọyị nwaanyị ya ndị ji 3 years tọma, ndị enwere onye nyirugoro since m maara ife na-abụla class ji na-alụ ọrụ. Anụtụbeghị m nwaanyị, anyị durubeghị m ọyị nwaanyị na-aga school. Ihe niile m na-arụ anyị since m maara ihe bụ ndị na-alụ ọrụ ka m until nọ nwaanyị, and onye m nụrụ bụkwa onye na-alụ ọrụ. Yeah? Ma Victor, one minute, biko, one minute, one minute, ka m jiri asị okwu ikwu. Okwu sizie ahụ ekpọrọ ya. Okay, gwa Victor, kwube. Gaa n'iru. Okay, ọ ka m were round up. So what I'm trying to say bụ na marriage, achọrọ ka ụmụ nwaanyị banyị change that mentality of na ọ gara school, so na onye agara school, ma onye nọ na main market, ma onye nọ na New Pass, ma onye nọ na Mgbuka, ha na ya bụrụ descendant because of no achọrọ nka amara m ka m mesipụta ka the teaching gaa ka ha change that mentality. O nwere anything o nwere to do with marriage, because that mentality ha bụ so na-emebi ife na bai, so na-eso okwu, so na cause problem. Ha change ya otu a ha ga-esi wee change nke ị na-ekpasu nwoke iwe ka nwoke tie ihe ọ ya amagbu onwe ya. That is my point. Ehe. So onye agara Okay, Victor, ị na-alụ isi ka ị kwuo 5 minutes, kwụsịzịa m okwu. So 5 minutes ka m kwụsịzi ga-agagokwa. ebe a, ka m kwụsịzi ebe a m Ka m hapụ ka m nọzi ebe a finish ya. ka m gewu na ege. And Thank you. and kedu afịa, maazị, ihe enwe ndidi ka m kwuchaa, biko. Aka m chee ka kwuru chee ka n'ọnụ m Victor. ka m megodi Humphrey address. Humphrey na-achọ m okwu ya, mana ka m napịa nshọt mbọsị ọzọ gaba n'iru. Humphrey ya abata. Humphrey enwere ike ịpụọ gị taa, Humphrey abata bịa kụọ ya ma gbaa ya azị anọghị ya. Ee, gee ntị ya ka m kwuo ife nchi ikwu regards to ihe gbasara marriage a, because ihe marriage a, experience m, akwụ m ya n'iru akwụkwọ a na m anụgo, emego m ego nwaanyị three times, and these three times ị na-ene anya, I can tell you na that three girls, three ladies nwere three different character, they nwere the same character. First one, afọ m ya n'ụzọ like ya mụ na ya gwuo ose, ọ sị na ọ dị ime, eburu m mara ejikwe n'obi o, mana duto na nlike ya wee sị na ọ bara uru ka m nụọ ya. Anyway, mechaa ọnwụ na ọ dịrị ime, ihe niile ahụcha akụkọ ndị mgbu ibe ahụgodu first red flag. Mana nsi anyway, ịma na anyị nwawo ụmụ nwoke nwere ka anyị si enegharị things anya, mana that things ị neghari anya can still bịakwa huntụọ gị later. Emechee mfụ na a lot of asị too much, rapịa ọga ọ nọ 6 months, of course three times ọ ntịrị bata di ya gị onye ihe emebe yara ha ọtọ ụfụ ya, onye gbachi ume ebe ọ na-akpa ya. And ama m reason why people ji eti nwunye gị ife. I can tell you ma reason why ị eji wee jide onwe gị. You can decide not to eat ife ahụ, you can decide to tie ife ahụ. Anọgolu m situation m eji ti nwaanyị ife, njide onwe m, mechie kọwagharịa ya, nsị anọ ya ka eji etu unu ife. O mechie gee m ntị, ọ sị m thank God na m etiekwa ife. Nsị adị ụtọ na decision m take na magharị na-eti nwaanyị ife, mana a na-ekwu, ị na-ekwu, a na-ekwu, ị na-ekwu, o nwee ebe nwoke aghazi meet up n'ọnụ ọnụ nkwuo 1, ikwuo 2, nkwuo 3, ọ ya ozi etie unu ife. A sị when the words are finished, etie ezi ọkpụkpụ aka. Ị na-anya efu na life of a man, nwoke anaghị ekwu too much na-afịrị ọ na-etiwe gị ọkpọ you are life nwoke. Mana nwaanyị wụ anyị nwere ike ịkọ ọnụ the whole day, mana nwoke wụ onye kwene ka ịwọ ya ka ịwọ kwa agha aka ozugbo, ịkwa ma aka na-apịarị ya n'ọkpọ ozugbo, time ahụ eji wee kụfsi aka apịaghị ọkpọ gbasaa all life of a man. So nkọwalụ nwunye m one day, ọ sị m thank God nyanwa na-emegharịsikwa omume o bidokwere eni nke efere ọnụ si o setigo, ịghọtago? Ihe niile awụ understanding, because onye ị na-anụ abụrụ nwanne gị and mmadụ ya before na ịmụ ya for some time does not mean, and mgbe anyị ịmụ ya o nwere ihe ọ na-ezo ezo, ọ ịnụzi anyị fụ the real character. So first one, ụwa ya ka o gwuo m, mana anụ m ya, o mechaa ọwa ọkụrụ jirikwa aka ya na 6 months ka ọ na-arị before ewechietere m ego m jee. Second one, a planụ nke ahụ, a plan oruo oru m nke ahụ wee pharmacist, and eji maka ihe ọgwụ na-agwa m okwu everyday, ma family ya na-agwa m maka na pharmacist ka akpọnyere m. I don dey that situation before. A na-agwa m nọọ pharmacy. Ka m gwa gị eziokwu, ọ bụrụ na nna ya abịa, because enweghị m ike ihe abịa all life ya, mana onye nke a nnụ igo ego ọ na-agbata na mbọ karịa ego da pharmacist na-agbata na mbọ, maka pharmacist wee ego ajọsụ na-anwụchi inye ego anwụchi. Nwunye m nke ya nkịta ya akwụnwe onye nke ahụ ụgwọ ọnwa, ọkwụ ụgwọ ọnwa ọ na-ereceive na because o nwee business nke ya. But due to na onye nke a nwee certificate, a na-eji ya na-agwa m okwu. Nwanne ya nwoke nke zụrụ ya na-agwa m na pharmacist ka ọ kpọnyere m ala na nya. That one nwegodo ka o si akụ m n'isi. O nwee ebe anyị ala gwacha ya okwu sef, some family. Anyway, ka ọ dịwagodo. So anụgo m ihe certificate a, mana ọ bụrụkwa the girl na-ekwukarị ya too much o, mana ọ family ya na-ekwu ya, because ndị be anyị na-achọ ịga school ka ha nwee certificate. Most Igbo people na certificate wụ nnukwu ibe to them. O nwee ebe o kwuru unye, o nwee ebe nwanne ya nwoke kwuru unye ngwa ya, ị na-akọdisi enwere m akwụkwọ obodo oyibo and so what? Nwanne ya nwoke nwere certificate, nwanne ya nwaanyị nwere certificate, mụnwa nwee kparị eji mkparị and so what? And part of this thing mere na marriage ahụ ahụ ọkọrọ, because anyị na-afịrị ọnụ site nwanne ị nwere ịkọruo m, mụ akọwazịa, and ọ na-afụ m ofu n'obi, understand? So nke a emechaa gaa ka o si wee gaa mara na ebe a kọọ ya, but all life ya, life nke a move go on. So many things nwere ike ibute na a na-ese okwu na marriage. Ba na-ejekwa ụka na-ejesi ka ike. Mama ya pastor, for instance, achọrọ m ịgba akwụkwọ mgbe ahụ, etetego m n'ụla then, mana the girl yọọ m, biko, si m na o nwere bụ ịgba akwụkwọ na family mụ jee gbaa ya akwụkwọ. Imagine m yiri suit, oyiri white, jide aka jee gbaa akwụkwọ ka obi dị ya mma. Mụ amago na ụka wụ ọlụ mgbe ahụ, but emere m ya ka ọ wee dị happy. And ọ gwara m sị nnụcha anya na enwekwa m ike n'ọlụ onwe m, mana ọ m mere enye. I did it for her. Ọtago? Nke a wee gakwa ka o si wee gaa. This one, this particular one, nna okịta a sị ọsọkwa ya, ee, ọsọkwa ya eluigwe kpudo ụwa, mmadụ abịa again and emere m ya, understand? And okwukwe m this time around, nothing can shake it anymore, understand? Nwere kama mma aba n'ụlọ ụka ka m wee please gị again, biko, ọka mma na ị naba straight. Emebugo m ya before. Like o nwere ewu na ị nọ n'ụwa, ị try chaga everything, ị try go try ya nka, try go m, I try chago m all those things, understand? So this third one na efi m asaa na abọ n'anya wee baa that one, and ana m etinye mbọ m niile ka ọ wọkọọ, understand? So nọrọ ala chọrọ onye ghọta mụ and onye chọọ n'ife. Many ụmụ nwaanyị na-eclaim na ba na-anụ ihe ị na-ekwu, mana ba anaghị process that thing ị na-ekwu. Ihe na-agwa nwaanyị okwu kịta, ọ na-anụ ya, mana ọ naghị process ya. Ihe ejuma na ọ naghị process ihe ị na-ekwu, onye akpazi agwa, ọkpa agwa anọda agwa, ị na-awonder ọkwa onye a ka ị gwago okwu many times. So first of all, nwaanyị chọọ ịnụ di, di na-agụ agụ and believe in you dị very important. Ị ga na decide ya, malụ ma nwaanyị a ọ chọkwa ịnụ gị. Nke a ntị ịnụ, nke a nnụ nkịta amụtagoro m nwa ọsọsọ, nke a mụtagoro m nwa, because many things can nwekwa ike ijide nwoke na marriage nwa. Before nụ onye nke a nwee ebe emelu olu, one day, one morning, decide ya na mụ na nwa ya ji akpa ọfụ ya na omume m nche ịpụ ọsị nke ihe na-achụ m nsị a, mụ nwere ihe nna aghọta, nna gawakwala onwe gị o, na ndị very careful. Ọsị nke ihe na-achụ m, ihe ahụ na ihe ahụ na-achụ m datin na ihe fix nwunye nsị a edishọ na ihe fix nwunye. Ọsị m, nsị a edishọ, ọsị m na o nwere ihe anya ghara efix nwu. Nsị a, "Are you ready for this marriage?" Ọsị m, that na any problem, we can talk about it." Nsị a, "Can we talk about?" Ọsị, "We can talk about it." Sọsọ ihe ahụ ọ gwa m that day ka m ji wee nwee mkpebi ruo tata. So problem mụ na ya nwee ebe anyị ahụ, anyị nwee misunderstanding, si, "Listen, let me tell you, o nwere igwe ama isi we can talk about anything, so I believe we can talk about anything," understand? So marriage is based on communication, strong communication. Ọ na-agwụkwa ike o. Enwe ndị o nwee waja nwee ihe okwu ebe okwu a lot of things na enwe ndị nwe wife na mana ba na nwunye ba anara egwe ose, mana ọ pụọ n'ilo ọ na-egwe ose. Ị ga-anọ na marriage experience chee those things, and ama m ihe na-acause this thing. Mgbe nwaanyị ebido ferewe ọnụ, ikwuo 1, okwuo 2, okwuo 3, ọ na-egbu that marriage a, ọ na-egbu that marriage. Ihe ọ na-egbu that marriage, ọ na-egbu ya ka virus. Ihe ọkwa ifu nwaanyị na-asaghị okwu eri ha ahụ, ị ga na-afịa ka nsị anụ na-esi isi sef. Ịbata n'ụlọ, ee, ije straight yipụ akwa gị. Ụfọdụ, some guys nwere extra room, fa just wa baa na their room, wa dị food woman sef, the way wa si o nwere ike osite corridor nke a na-abata, gba the other corridor gafelu. I know say it me no be na that bad marriage before ya na aghọta those things. Many men nọ this thing, many men, ọkwa ịma, many men nọ ka ogbunigwe na-achọzi ka wa gbaa agba ka m na-agwa gị o. So. The truth is na marriage, ọ na-afịakwa arụ, ọ na-afịa arụ. Marriage, ọ na-agwụkwa ike, ọ na-agwụ ike. But chọgodu onye gị na ya ga-aghọta onwe unu, because many things ka ga-etipịa marriage. Ọkwa ifu ihe ọ na-awụ, man of God pụta obulu oche dọwa, ọ na-ajụ gị ihe niile ndị a na-egbu marriage ọsịsọ karịa HIV. Ihe niile a, ọkwa ifu agba afa, eje ebe eze nwaanyị, achụ àjà, ọ na-egbu marriage steady steady. Ife niile a people nọ na-epreach about marriage, gị mee nke a, mee nke a, all those vision, ọ na-egbu marriage. Afụrụ gị ọfụ, alọ nlọ, ije mikpọ man of God, ọ na-egbu marriage steady. Enwere m my friend na nwunye ya jee n'ụlọ ụka na-enye testimony. Ọ gwara m ibe last week na my good friend, nwunye ya nọ n'ụlọ ụka na-enye testimony. Mmadụ bịa kọọlụ nyanwa. This guy nara eje ụka, mana nwunye ya bụ problem family, jee n'ụlọ ụka jee na-akọ a lot of things. Ọ bụrụ ihe m na-ekwu ezighi ya, anything gbasara family ebupụtie na ịmakwana ọ disrespectful ka ọ ya out to me na ije eburu ihe mụ na gị na-eme jee na-akọrọ man of God. Mma anyịkwala that day o na mma akwụkwọ isi m n'aja ago, mma agbawakwa my brain o, because o nwere ihe mma aghọta. Probably onwe nwa nwoke si gị na omenube ihe nwaanyị before, no virgin ka ihe na-akọwara ya. Ọma ihe ọ na-afụ ụfụ n'obi ije nụta nwaanyị ka gị na ya biri n'udo. Nwaanyị ahụ onyeche gị anya, onyechere ya mmadụ, o je buru problem unu na-enwe je na-akọrọwa na ofeke man of God. Nwanne, mma agbakwa onwe m egbe that day. O nwere like isi ga-agbara ime o, understand? So ihe niile ndị a na-egbu marriages. And o nwere ewu some men na-akakwa obi jee o jee juo n'ụlọ ụka ahụ, somebody anọrịa ana. Some men wee odogwu before aka ada afa or before nwunye wa akpọrọ jewe ụka. Ị na-afụ some ofeke, ị na-afụ some ofeke, ọ na-agwa gị, "Do your wife this, do your wife that." O nwere nwoke na-achọ ka nwoke ọzọ na-acontrol ya na family. O nwere nwoke na-achọ ka nwoke ọzọ na-agwa ya ihe ọ na-eme na family ya. Ka ihe kpatara na nwoke, many men na-anwụ na marriage, ọnwụ eruru eru, ọ mgbawa obi, understand? And most of these things, we ụmụ nwaanyị contribute. Enwere ụfọdụ ụmụ nwoke kịta na-anwụchago onu, mana nwunye we nọ ka nka na marriage ya, rie aka ụmụ nwa niile. O nwego ebe m nọ, one of my guy nọ like na bebe ka m nọ, mama ya sị bịa kodo di ya aka n'onu, si ụwa ọzọ mma anụkwa ya as husband. The man nee ya anya. That my friend wụ nwa ya nwoke, si m ihe mpa m na-enelụ mama anya like this, ihe ọ na-enere ya anya wụ na next life mara anụ gị. The man ekodi ya aka n'olu, the woman ekodi ya aka n'olu, si, "You will be my wife next time, next life." The man ekwu odi okwu. O nwere some men nọ like that. Ọkwa ife etu a nọ ya, enwere some men nọ like this. Nwunye we na-asị na they will marry you next life. That man asị, "God forbid." Gbaa ụchụ na aghara, mana marriage ahụ akara na marriage, mana nwoke ahụ si na next life na ọ ghara anụ that the same man. Ọ dị like that. So many men akalụgo obi, many men akalụgo obi. O nwere ihe ahụ mmerụ nwunye nkịta na some guys nugo nwaanyị si makwa eme ya like that to nwunye m, makwa enyechekwa ya that body. Nkwuo n'obi m, ana m enye ka udo wee dị. I dey give ka udo wee dị, understand? So the thing is that na o nwere aka ị ga-eji wee jide nwunye gị, because marriage ị na-ene anya is all about sacrifice. Ị ga na-achụ aja, ị ga na-eme ka ọ na-work. And ama na many men nụ nwaanyị bụ n'obi ka marriage wee work. Many men nụ nwaanyị ka ọ work, mana the truth is that ọ depends ka gị nwa si agba mbọ, ka isi agba mbọ ka ọ work. Many ụmụ nwaanyị afụgo nwaanyị dodo nwaanyị aka, dodo nwoke aka n'ukwu, si ya tiwe ife. The man a na-asị ya, "Mmadụ, achọrọ m iti gị ife o, achọrọ m iti gị ife." The woman adọdi ya aka, si ya, "Tie m ife tata, tie m ife tata," understand? Anyị na-afụ those things steady. So marriage wụ ọlụ, but I encourage men nọ na marriage today, ba biko nwa nwee mkpebi a na-etinye nwaanyị ife no matter what, ịghọtago? Because ọ sị ya Ka bịa wekwana iwu ikwukarị gị ife a, but you need a challenge na the talk ị na-agba nkịta na otu anyị na nwunye ya ma ahụla ka ebe ya bụ ya reaction. Please, let's see the intelligence ị ga-display na this question. Nwunye ya tụtụrụla fụọ na gị nwa star mma, ka ebe ya bụ ya reaction. Etu a nnọ kịta na based on onye m bụ na etu esi wee set ya marriage m, o nwere nwaanyị ya amanwụ m, nwa nwunye m aghara amanwụ m ụla. Ndị achọrọ m ka ị dị logical. A sị gị ya bụzi ya na marriage ya set, because na onye ọ na set marriage ya perfectly, along the line okwu na ụka abata. Enwere ọgba aghara, mana ọ bụrụ that n'isetigodi marriage perfectly, wee nọkọta ofu ụbọchị, nwunye ya na-atụtụrụ ụla zụa, kedu ibe ya bụ yara ya? Bọsọ ọ na nwunye m tinyere m ibe na marriage mụnwa, etu a m nọ na-awụ mmadụ ma na marriage ahụ mmadụ alụsị ya. Ya na ihe amara ya ụra. Gee m ntị, etu a m nọ kịta na abụ m chief, bụrụ onye nze, nwunye m and nwunye m ma those things. Bọsọ ọbụla nwunye m ma amụrụla maazị anụ ya. Ọ nara. Gee m ntị, gekwa m ntị ka m gwa ya eziokwu. Ya mee nchọ kịta, mmecha call a na mkpọ ya na phone, si ya mbọsị iwe ya ewe ma amụla. Bọsọ ọbụla mmeche anyị mechie kịta na mkpọ ya, si ya mbọsị ọbụla isi ga-agbaka gị, kwụọ m ife that day. Gee m ntị, nwaanyị m na-anụ, before m nụọ gị, before m kpebie nụọ gị. Bata ka m bịa arapụ ihe ekwu mụọ isure okwu dị n'ọnụ ka m bịa now. Ọ bụkwa na otu a mama ya bịa holidays na Christmas, ya na ya na-enwe nsogbu ịbata, ọ bụrụ na ọ machago mama ya ụla, kedu ife ya bụkwa ya reaction? Before mma m abịa bịa holiday, akpọ nwunye m si ya biko. Mba, achọrọ ya biko. m ka ị na-adị logical. Gee ntị, achọrọ m gee defense, achọrọ m na-aza gee ntị. Question m aza. Ọ bụ na Just na ọ bụ na etu ịbata na ọ na-amago mama ya ụla na nwunye ya amaghị ya ụla, ka ebe ya bụ ya reaction? We want to learn from Nwanne, you. nwanne, once violence dị na nwunye m na atizi na-etizi mmadụ ife, o tie mmadụ ife na ọ bụrụzi onye ahụ mma, because e believe na ya eme ya etu a nnọọ nke wee eziokwu ka m na-ekwu ebe a, na once na iti ife abago, a na-etizi ife anyhow, nwanne, marriage ahụ anwụgonu na nwanne. So nọ ya anaba, mana gị nwa ya etiri ife. Itie m ife, tie mama m ife, ọ big deal. Igbo ite aka tie m ife, tie m ife. Idea dịkwa na ya, ife mmụta dị na ya, ka anyị were ya na itie m ife. Na ife anyị mụtara from Gee m ntị, gee m ntị, mmadụ etighị ife, itinye m ife, ife anyị na-ekwu n'ọnụ. Gee m ntị, iwe ite aka kụọ m n'arụ, ọwụ ozi egwu ka anyị na-egwu. Ị ga-ana, ị ga-atọchị be nna gị, ị ga-atọchị ma ị tọchịra be nna gị, ma ị tọchịra be nna gị, hai nwanne, ị ga-ana ịkwụọ m aka ntị na-abụ Ya ya nara, ọ sị na ya. Waja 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 waja, m na-emekwa ihe karịa na ihe etighị ife o. Mmadụ etighị ife na-arụ, mana ihe m na-eme ma ebupụrụ gị n'ilo, mama nwere ọkụ n'ụlọ ahụ. Nwanne, ị ga-ebu ụzọ onwe gị na niile atụbagolo ọgụ na Waja waja etu ị nọ kịta, chere one minute, gee ntị, one minute, one minute. Etu ị nọ kịta na etu ị nọ kịta na e believe m o nwere ikwu isi na ụmụ nwaanyị adọrọ stupid, and e believe m na onye ị na-anụ ma capacity ma ụdị mmadụ ịbụ, and all those girls ị na-ene anya maka ụdị mmadụ ha na-anụ. Ọkwifu nwunye m ma ụdị mmadụ m bụ. Na-atụ apologize. O nwere ihe onye a kwuru ebe a, o nwere ihe this guy kwuru ebe a. Okay, sorry, kwuo ihe ị na-ekwu, ka ezi Ọkwifu, gee m ntị, before nụọ gị, anyị ga na-akpa before mkpọrọ ndị be anyị bịa mee ego gị. Ọ bụrụ sọsọ mụ nwa bịa nụọ gị mbọsị m bịa nụọ gị, so n'ihe mụ na gị na-eme dị official, dị well established, understand? Marriage Okay, mụ na sir, gị ife me dị nsogbu adịrọ, ka inye Humphrey chance ka Humphrey tinye something. Ife Ngwara- mgbata ife niile ikwu bụ na oh, good education ka inyekwa men also, which na mụnwa ama take nwu such a thing as a man. Ife ọmụna mụ na ya na-eme n'ụwa asị nwaanyị iwee bie maka nwunye m, anyị bụ nọkọta wenye aka ma amụla, o nwere ike by the time ndị mmadụ ga-eji gbakọ ọrụ iburu ya jee deposit ya na mortuary. Okay, fine. Okay, waja waja, ka m jụọ gị ajụjụ. Etu ị nọ na etu isi mara gị na etu so far mma gị, ana m afụ gị as a very big guy. Imegodo echi nwegodo money accident, it doesn't still matter because onwego ife ifu na ife imenwu. Listen, let me tell you, let's establish this fact that na onwego ibe anyị na-akarị akarị, understand? Ọ na iticha nwunye gị ife, kụcha anyị, kụọ ya nkwuri kwurikọ ọnya, ka enye ya ahụ next. Okay, enwere ife ya bụ next, mana na ife dị there, achọrọ m ka ịghọta mmetụtara otu a nnọje tue nwunye m ife, mana o nwere the point m chọrọ iraise, because onye na cause the thing, and a lot of women dey habitual in doing that. So if anyị na-eme here teaching for people to learn, for us to learn also, a sị gị clearly here ebe a mụ na anyị nọ na m pụọ na iru ilobe anyị a, mama mmadụ a wee maa m ụla, na mma ama mama mmadụ a ụla, and na mama nwa pụọ sị maka na nwa ya awaja awaja, ofu nwoke n'ọrụ onwe ya na ya nwee nsogbu. Maybe na obu moto wee pụpụa ya na mmadụ nwee nsogbu, olitu eburu moto ya chọrọ akpụ ụkwụ ya kụọ onye a n'isi, onye a narị akpụ ụkwụ akụ anya. Ife nsọpụrụ mmenyi ya maka na ọmama nna m pụta mkpọrọ ya naba mụ na onye ejiri anything. Mana ọ bụrụ na ọ bịa sị m na-ekwu ife mmadụ menya, m na-ejizi nwayọọ jee da ọgụ a, mana ọ bụrụ ije n'ọgụ ọkpụkpụ aka. So ebe stand bụ na ọ bụrụ na ị bụ nwaanyị kpuwe nwoke ụla, nwoke a wee retaliate ya, enweghịzi m anything to talk. Ama na amachacha otu gị ma star nọ ebe a na-akụziri anyị kịta, anyị nwawa ụmụ nwoke, anyị etizina ụmụ nwaanyị ife. Otu a ka esi kwesị ịdị na-akụziri ụmụ nwaanyị: unu etizina ndị dị unu ife, unu eburu ụzọ jee ka unu tie nwoke ife, unu eburu ụzọ jee kọba nwoke ọnụ, so that na ife niile anyị akwụsị. Mana gị nwa ya ediwu, mana onwe ndị ya na-ediwuru ọnụ. Ebitego m. Gee ntị ka m gwa gị maka iti ife a, ihe iti ife a ka nwa bekee si egbochie. Ebitego m obodo oyibo aka, nwa bekee anara encourage tie mmadụ ife. Enwee ụzọ esi eme somebody, ee, imechaa mmadụ ife, ọka mma na itinye ife, onye nga na-ayọzi gị tie ya ife. Enwe ụzọ ndị ọcha si ata gị afụfụ, ee, ọka mma na eti gị ife ọ gafelu. Nwanne, etu a nnọ kịta na ọ bụrụ punching bag ka m na ndowere n'ụlọ edowere gị ka m bata na-akụ gị ife. E establish mụ na ọ nwere onye na-eti mmadụ ife n'ụlọ abịghị itu, ọ dịrọ possible ime ya eme. Iwe ike aka kụọ m ife ị na-anabu ma ị naraba unu nta marriage ahụ agago. So ka ọ dị like that. And ka ịma na iti ife dị common na be anyị, we beat people, anyị na-eti people ife, all normal thing, but that thing adọrọ normal because itigidezi ibe itie ma nwunye gị ihe, ụfọdụ na-eti mama m ife, ụfọdụ na-eti nwanne gị nwaanyị nọ na di, ụfọdụ na-eti nwanne gị nwaanyị nọ na di pụgo nwaanyị mụta nwa, itie ya ife nyere ụmụazị ya. All those things adọrọ mma. Onwe adult iti adult ife adọrọ okay to start with. Let's not encourage all those things. Nwanne, mụ na gị megide ife, ịzụọ m aka na arụ, ị commit go onwe, ị commit go for that day, ị commit. Okay, ife mee taa ka anyị nye Humphrey chance, because na ofu ebe anyị kwukwa ka ị kakwu, because from ife m na-afụ, ị chọrọ ịkpọ afa commitment ya na ya react, mana ị na-eme ka amata na iti ife adịrọ mma, which wu good idea. Iti ife adịrọ mma, adị m encourage onye ọbụla tie ife. So mana ebe stand bụ na ife m na-alụ n'ụwa bụ na mma correct the cause of a problem, ọ bụrụ the problem itself, so that na that problem ama m bịa. So ndị focus on them bụ ụmụ nwaanyị ya eje ebere fe na nwoke ma obere ife bụ eje ka ama ụla mmanya gbugide n'elu ụwa a, i wee weta aka ka ị maa m ụla. Hey, ọsọ ya bụrụ na ịbụ nwunye mmadụ, before di ya ejipụta ọma mmazi iru gị. But nwaanyị Ịmara ị na-ajụ ịmara waja, ị na-ajụ tactical question, ị na-ajụ, gele ntị, ị na-ajụ tactical question. Etu ị nọ kịta, waja, nwunye gị ọ ya amanwụ gị ụla? O nwere ike nwa ebe mụ na ya na-eme okpu O nwere ike ụla na one ọ dị possible na O nwere ike one day decide ya. O nwere ike one day, o nwere ike ife ya na-eme, o nwere ike ọ try anya, mana ọ bụ na ọ try anya, by the time gị nwa style eji bata ka ị bịa gboo dị ọgụ, ịma mmazi iru nyanwa. Waja, mbọsị ọbụla itiri nwunye gị ihe, ọ bụrụkwa maka ibe ị na-ekwu na onye na nwunye ya emewezi gbagharịa ọsọ. Mbọsị ọbụla itiri nwunye gị ife for real, ọ magodo gị ụla, ịmagwori ụla. Anyway, shi anyị eme na-emecha, but I don't encourage anybody. Chere ka m bịa, chelo star otu a nọ kịta, ee, mgbọsị ọbụla nwunye m malụ m ụla, i wee nụ na m magwara ya ụla, gịnị mee? Nwanne m, ma dị very disappointed on you. Ibe Na mma agbara disappointed, ọ bụzi na gịnị mee? Achọ nke ịkọwa ya ọbụga. Because emere m expect na etu ị nọ kịta, emere m expect etu ị nọ kịta, iwe a very good teacher. And a very good teacher, gee m ntị, a very good teacher ara na encourage ife ọjọọ. To me, iti nwaanyị ife, nwaanyị tie gị ife, itigwara ya, mụ wee believe na a very right na a very good thing. Ka m bịa. So ọ bụ na nwaanyị nwa amaka ụla, nwoke retaliate ya, na-ajụ ife ka ọ bụ na nwoke retaliate. Na there is a way to treat this thing. Ka m bịa nụ star, adị na logic aza kwuso m aka ibe na-aga n'eziokwu, ijikwa m nza anyị n'eziokwu. To me, according to me, ọ dọrọ mma. I don't encourage. Now, nwaanyị ịma nwoke ụla, ife dị mma ka ọ bụ? Ọ bụrụ ihe dị mma. No. Mana ịma amụla, m na-etiri ya na another way. Since ibido okwu a, ka m bịa star, since ibido okwu ebe a na ana m ege ntị ọfụma, sọsọ ebe ịgwụ si etizina ụmụ nwaanyị ife, si etizina ụmụ nwaanyị ife. Why not, since ị mara nwoke ije ti nwaanyị ife dị wrong, ibido ka agbaghị ụmụ nwaanyị a na-ebu ụzọ eji eti ife, ma ọ bụ ụzọ aka ọnụ a wee tie ife na ọ dịrọ mma, ka akwụsị ya, so that nwoke ama retaliate, because na onye ahụ dị cause. Asị m both, asị mmadụ na-abụ ọ bụrụ, gee ntị. Etu a na-etiro nwunye gị ife, nwunye gị enidiri iti gị ife. Enwere ụmụ nwaanyị nwe okwu Achọrọ ka ọkpụkpụ. ịdị logical. Enwe, gee ntị, Adịna geenụ m ntị, logical. geenụ Ife m anyị geenụ na-eme, m anyị ntị. adị open. Waja waja waja, enwere ụmụ nwaanyị sikwere ike o mụkwa ka esi akụ ọkpọ na-ejidekwa nwoke kụtuo ebe n'ala. Ọ bụrụkwa sọsọ nwoke Achọrọ ka eti ịdịba nwaanyị ife. logical. O nwere hapụ ibe a. Achọrọ ka okwu a dị open for people to Oke, ka okwu understand the adị truth. ka okwu adị open. Ee, olu kwere enu nke bụ na a na-adụ aka na a na-echange ọkpụkpụ aka na marriage ahụ anwụgo, ọnwụgo anwụ. Ngwa, nsogbu adịrọ. Thank you very much. Ọ mere, gaa n'iru. Anọkwara anyị na-akụọ m ka nkụọ, kụọ m ka nọ boxing ka m na-akụzi na marriage. Waja. Si n'ebe a pụọ. Waja. Bịa, star star star, biko, ee. Eh? Star star, o nwere like okwu ị Gaa n'iru. na-ekwusi. Gaa n'iru, gaa n'iru, gaa n'iru, ka m pọsụọ. Ikwutekọtara okwu bịa na ikpeazụ kọbazie m datin because examples ị na-enye anyị here, isi Abịa na ka na nkịta enwere ndị mmiri na-eti ka mkpọ. Isi onwe ndị na-eti nwunye ya ihe, nwee ndị na-eti nwanne ha nwaanyị ihe, nwee ndị na-eti mama ha ihe, nwee ndị na-eti nne nne nwunye ha ihe. Ihe niile na-akpọ nne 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 wuchi ụmụ nwaanyị. A na-ekwu ụdị okwu a, ụmụ nwaanyị na-ege ntị. Those things na-enye ha these problems ịfụrụ here now na cause. Asị na nwoke tiri nwaanyị ihe, ajụbazie kedu ihe nwaanyị mere o ji wee tie ihe. Asị na nwaanyị bụ ụzọ wee ti, bụ this type of partial preaching or putting mindset, wrong mindset to people. Don't forget na ebe all these things wee bido bụ when na eji oyibo wee gbuo all these things, wee sị, "For no account will you lay your hand on a woman." Akwa ife that grammar, Ọ bụ na abolish ya, ọ bụ na ha sị ha, "On no account Humphrey. will you raise your hand on anybody." Humphrey, I'm coming. Humphrey, Nna ya. Humphrey, chelu, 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 chelu one minute, ka m correct that notion. Okay. Ọ bụrụ etine nwaanyị ife, etine nwaanyị ife ka m na-agbado okwu, ma nwoke etine nwaanyị, nwaanyị etine nwoke. The idea of iti ife ka m na-ekwu ka ewepie na marriage totally. Ọ matara onye ti na onye etiro. And ka m gwakwa ya na amaghị azị anụ na anaghịzi anụ dịkwa n'omenala Igbo. Divorce dịkwa n'omenala Igbo. But Humphrey, Nwanne, marriage ọwụ na a na-eti ife, ee, ọkwa ọ crashigokwa o. Ọ dịkwa ka ụgbọ kpuru ekpu. How long ka ị ga-eti, how long ka a ga na-eti ife na marriage? Nwanne, ma establish ye, tie m, ntie gị, tie m, ọ ya awụzi normal thing. Ama marriage a na-anụ ọgụ every day, every week, anyị anọrịrị ọgụ. Ọ dị mma ma ọ bụ na unu two adult nọ na marriage na unu emepenwuru onwe unu, two adult na unu akpatanwuru nkata nọrọ in peace, kekwe ihe unu na-establish that union. Unu suppose ịnọ as adult kwụsị ị na-eti efe. Onye a wee aka kụọ onye a, onye a wee aka ife a dị totally wrong, ma nwoke ma nwaanyị ti. Let's stop it Humphrey. totally. Onye m nwa Maazị, ọ bụrụ particularly bịa nwaanyị. n'ụlọ chọrọ ikwu. Maazị, 10 Humphrey, seconds. Humphrey, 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 please, Humphrey, please, Humphrey, please, Nolo, continue talking because you need to talk. Ị na-anọkarị na comment section. Kwuo ihe niile ahụ obi gị ebe a. Nwanne, adịm ya encourage nwaanyị iti nwoke Ana m ife. egbukwa n'oge. Adịm ya encourage, geenụ ntị, adịm ya encourage any party iti any party ife. Star. Simple as Star. that. Star. Yes. Biko, one minute. Ọ nwere nwanne anyị nwaanyị kpọọ na phone, ọ sị na ya ma mbata nwoke anyị nụzie onu nwaanyị before. Unu ewere iwe na m kọtụrụ unu. Ekene m onye ọbụla, onye ọra na-ekwu uche ya. Ihe nọ n'ụwa bụ uche onye ka ọ na-ebi. Otu anyị nọ kịta na onye ọra nwere different character. Like you said, ị ga-eti nwaanyị, onye nke a sị na ọma ntị. Otu a ka character anyị si dị n'iche n'iche. You nwere ike ị na-ekwu bụ m ka egbochie ihe ọbụla ga-ebute ma eti m ihe, because na nwanne nwoke kwuru okwu marriage a siri ike because different character. Ọ ngozi lụtara ezigbo nwaanyị, mana ha enweghị ezigbo character. Nwekwara nwaanyị, nwoke lụtara nwoke bụ ezigbo nwoke, mana nwunye ya alụtaghị ezigbo nwaanyị. Nwekwara nwaanyị bụ ezigbo nwaanyị ma alụtaghị ezigbo di because of character. Asị ifere anyị na-ekwu okwu ya, ihe na-ebutekwanụ etimihe na marriage ifuru sometimes na-abụ mgbe two partner na-anaghị emekọ, na-anaghị akpakọta nso ọnụ. Ka anyị gote ose, ama ngote ose, argument abata. Nwaanyị ike na-asa na side ya, na ọ side ya bụ ọ ga-abụ ọ bụ na ọ chọrọ egote ose ahụ, ose ahụ ga-abara ya, mana nwoke anaghị afụ na ọ ga-abara ya. Nwoke asị na nwa ngote ose, o bute argument. From argument ebido iti ihe. Nwa ya ama nabatakwanụ nnọọ tie nwoke ihe. Nwa ya bụ na ifuru tiri buru ụzọ tie nwoke ihe na marriage, onye ahụ ifuru buru ụzọ tie nwoke ihe. Na marriage, ịma na nwaanyị ahụ dị in charge of that marriage, ya nwa na-agba agba. It's like nwoke ahụ is the vegetable na marriage ahụ. Nwere uru nwoke ahụ bara mgbe ọ ga-abụ nwoke ahụ kpọwazie agwa dị aṅaa, nwaanyị ahụ etibe ya ihe. Mana 100% of ihe na-ebute iti ihe bụ ọ bụrụ na nwaanyị si nwoke ka anyị gote ose, nwoke ajụ, ha mewe argument. O nwere ike lead to insult, like ịma na nwaanyị nwere ọnụ, nwaanyị nwere ọnụ, nwaanyị a na-etinwu ihe. Nwaanyị bụ ọnụ ka o ji eti nke ya. Nke ọ bụla ga-ajụ okwu anaghị nwe ga-ajụ okwu ahụ, ngụwa na cause ya. By the time ọ ga-agwa gị, ịsapụ aka tie ya ihe. Ọ bụziri nwaanyị na-aghọtaghụ maka na ị ga-etigbu ya, ọ litiwe ịma mma. Ndị nke na-eme ha jee buru mma, chefuo na nwere mgbe ọ gbara ya na nwoke o nwezi ka ọ maa nwoke ofu nwoke amagbuzie ya amagbu. Mana ọ bụrụ onye o ruru, ụfọdụ ụmụ nwoke na-emekwa ha ị ga-agwa mmadụ ofu ụra gba gete nọrọ ana, ị continue etiwe ya ha ka ị na-eti ya ebe etiwe ya ihe ọ dịka ebe ị na-eti ụmụazị ihe. Mgbe a nwaanyị achọrọ n'ihe o ji azụ onwe ya, ịghọtago? Sometimes e nwere nwoke na-abụ ọ lụtara ezigbo oke example na ụmụ unu bụ nwoke si na nwaanyị unu nwere right ịlụ nwaanyị na mbụ, nwaanyị ịtọ, otu unu si ekwu asị omenala Igbo si dị. Mana ị na-anụ nwaanyị anwa, ị naghị e provide nke iji eji, ị naghị emeziri ihe ọnọdụ ya na ụmụ ya, ị naghị akpa n'ime ụlọ, ị naghị ahụ ma ha na-eri n'ime ha, ị naghị akwụ ụgwọ ụlọ, ị naghị agụ akpị akpụ, ị naghị akwụ ụgwọ school. Mana ị na-achụ nwaanyị n'ezi were gaa ma eme nonsense n'ezi, ọ complain ibudo iti ya ihe. Na-asụ more of Igbo. Ozi na ya bụ complain. Nwoke chọrọ ịlụ nwaanyị na mbụ, nwoke chọrọ ịlụ ọtụtụ nwaanyị, ị kwesịrị ị na-eme nke isi ka ọ ghara ị na-efe ilie ihe. Ụgwọ iji nwaanyị bụ leta ezinụlọ gị, nye ha nye ha niile, tụrụwazie nwaanyị gị gawa merewazie ihe ị kwesịrị ime ihe mere ọ ga-abụrụ nwere nke ị na-eme, ọ complain na weta ego nri, isi na nwere ego nri, mana ije nọ na bar na-aṅụ mmanya, ije nọ na bar na-enye enyi gị nwaanyị. Mgbe ọ ga-complain si ibido ireghachi na ịbụ nwaanyị dị right ịlụ 100 ndị kwesịrị ị na-eme gị, ị na-eme ihe ị kwesịrị ime as a man. Anyị mana n'ala Igbo, dịka unu na-ekwu, ndị mgbe gboo n'ala Igbo bụ ugbo ka eji mara asị nwoke nwe ego. Ọrụ ugbo adụzọrọ kịta bụ ego ka a na-achọzi. Ọ bụrụ na nwoke as a man, ihe oriri dị n'ụlọ, ụgwọ school dị n'ụlọ, like ihe niile as a man kwesịrị ime dị n'ụlọ, ihe nwaanyị na-etiziri gị anya ịbata ịba ụzọ ọchakwa ma ịbata kwụsịrị oge elefere gị anya. Mana ọ bụrụ na ezigbo ihe na-ịbata, nwunye gị adịrọ gị, kedu ebe isi, kedu wee ọ bụrụ na ezigbo ihe ọ bụ sịrị marriage. Mana because na mgbe nwogo somebody else ike ya agbata onye nke a bụrụ eme ntị ya ifu ka ha bidoro gbawa n'ezi. O nwekwara ajọ nwaanyị, maka mmanya sị na o nwerekwa ajọ nwaanyị, e nwekwara ajọ nwaanyị dịkwa ungrateful. Imechagoduru ya ihe niile, mana ihe na-a cause nke nwaanyị bụ na ọ bụ na love ihe na-a cause nke ha. Ọ bụ na nwaanyị ahụ love gị na ego gị ahụ ka ọ loveụrụ, ịghọtago? It will lead them to doing ungrateful to you. Mana afụrụ nwaanyị si kpakọrọ ọnụ fụrụ na di ya zuru oke na ihe niile na-emisihave. Ihe na-ebutekwa onye eji alụ ọgụ sometimes misunderstanding na-abụ mgbe ị fụrụ ngwa bụ oke fụrụ na nwaanyị asịwana gị weta ego bread, isi na enweghị ego bread, obido ịkọ gị ọnụ, ebukwa nwoke bido ikwu ọlọtọfụ okwu ga-ewe gị iwe wee adị maka na weteghị ego bread ahụ. Wee nọchi iji asụ nnọọ chụọ ewe ada na ịba na room gị nwa ọ na ịpụkwado ezi ka isi kpakọọ ya nwe ọnụ, maka ụmụ nwaanyị bụ nagging nke a edodo efọtachi nnọọ nagging fọ. Ndị anaghị ana agị nwere ha na-eche ma ka m esikwe, mana ndị a nke adị dangerous, nke na-ana aga ada adị na-ekwufute ya na-agbata ihe o bu n'obi, ịghọtago? Mana nje ka m kwuo okwu akịta bụ na ndị na ihe na-a cause iti ya bụ some ụmụ nwoke na-a cause ya, but not all. Even though na enwekwara ajọ nwaanyị, ịghọtago? So na ya ga na-etiri of na bụ ihe na-akpata eji etikarị ya na marriage. Respect ifuru nnukwu okwu ya. Nwada, ka jụọ ya ajụjụ. Nwada, ka m jụọ ya ajụjụ. Enwe m ajụjụ. Ka abịa Humphrey ka o kwụsịa. Okwutago. Gaa n'iru, one minute, just one minute. Na-akpata eji respect ụmụ nwoke bụ ma nwoke kwesịrị enwe ihe bụ for ndị ga-edo oke ọchịchọ bụ ụmụ nwaanyị, ịghọtago? Ilele capacity of otu di gị si arụ ọrụ, otu ego ya ra, otu o si akpata ego, ịghọtago? Ị mara level of ihe ogugo, especially nke a na-eyi eyi ị ga na-ego. Mana ọ bụrụ na nke bata gị n'ụlọ kwụọ ụgwọ ụlọ, kwụọ ụgwọ si mana ya mana a lot of responsibility need ime ịchọ adịghị, mana nwere ihe nwunye gị na-arụ, maka na ọ bụrụ na nwaanyị nwere ihe ọ na-arụ, ọ bụ ike ọ na-egote nri na-esi, ị na-akwụsị n'ụgwọ ndị ọzọ, ịghọtago? Mana nke a ifere nwere ihe ọ na-arụ na ihe ndị ahụ a ga-ego ya ego. Igotere, i were ego ikwesịrị iji mee ndị ahụ je na-aga outside eme ihe ikwesịghị ime. Ọ sị gị gotezie bread, isi na ijiri ego. Okay. Madam, one minute. Okay, Madam, one minute. Madam, one minute. Nsogbu Madam, one minute. O nwere Chelo, ịchọ ka chelo, one onye minute. ọbụla ya ajụ ajụjụ one one. Chelo. Ka m O nwere iju ya ajụ, o nwere iju ya ajụjụ. Chelo, one minute. O nwere Ka ihe m bịa. okwu. Ka m bịa. O nwere ihe One okwu, minute. gee ntị. Start before even to O nwere ihe ụmụ nwaanyị na-ekwu. Chelo, o nwere ihe ụmụ nwaanyị na-ekwukarị all the time. Nwoke ọbụla ihe na-esiri ike sometimes, and nwoke ahụ ihe na-esiri, nwoke ihu nọkọta nwee money accident. Enwere some ụmụ nwaanyị ọhụrụ all na-e believe na onwe na nwoke ahụ nwee nwaanyị n'ilo na-ebe nke ịga nna ana. Sometimes ọ dụrọ like that, because sometimes ụmụ nwaanyị amara ihe ụmụ nwoke na-agabigacha 100% na marriage na business. Ihe nwaanyị, ihe ya na-apụ nwaanyị ahụ n'ọnụ ka ekwere ebe ego ị na-akpata na ana. O nwere some men na-enwero anara akọrọ ụmụ nwunye bụ everything. Ikekwe o ji ụgwọ ọkụ too much n'ilo, ị na-akụzizi ya na ọnwa onye ọ na-enye ego waja waja. Continue. Okay, ngwa, one minute, one minute, na ndị chọrọ ịjụ ya ajụ uri nne, mana ị ya na-enwetu ndidi. Now, saa anyanwụ ife ịchọ isi ya before ife esi ya other people. Saa anya ife ịchọ isi ya. Now, ihe m jiri chọ ka m saa ya bụ that's when ọ na-aka maka di na nwunye na-e team up. Mgbe ị ma na ọ na amaghị na cause in a marriage, ọ na-abụ oke ga na-eme ọfụma sometimes, but not all. Ọlụọ nwaanyị, things ebido change n'ihi na load abata gị, oge ị na-eri sọnsọ ga-abụzi ego ị na-eri nwa ego family, children, ebe ego gị na-aba, ọ na-ebuzi aka even na business na ime ka mana anya ndị ọ dịkwa na nwaanyị bụ nwaanyị. Ọ bụ na ịlụta nwaanyị nwere understand, ịghọtago, na-anaghị achọ ihe oke ọchịchọ ọfụkwa na ị nwere ego, ọ na-achọ Brazilian hair ọ ga-ego, ọ na-achọ straight, gịnị nwa na-akpọ ya, ọ ga-ego, ọ na-achọ turkey ọ ga-eyi. Do you understand? Mana ọ bụrụ na ọ nwaanyị like ihe esi ego gị side gị na-eme ka ọ mata, ọ na-afụkwa ya anya. Ịma na sometimes ụfọdụ ụmụ nwoke anaghị agwa nwaanyị ihe ha nwere, like unu si na ọ dịghị right ịgwa nwaanyị ihe unu nwere. Mana ịlụlụ nwaanyị, fụ ụdị mmadụ gị bụ onye nso na ahụ ịga aja n'ugwu, fụ onye so na support gị, need ka ọ mata level of ole ha, so that ka ọ ghara ị na-asị na iji ego gị achụ nwaanyị. Ọ gara egote kwere gị na ịchọ nwaanyị na ọ na ihe chenjiri dede amakana ka o si ọnwụ na ofu bere ka e gotere enyi ike rie 3 days, hapụzi dịcha ya ofu oge. Mana ọ karịa ya along, mana ị karịghị along, ọ gachikwa n'otu ahụ ọ dịkwa before ka ọ ka dị. Ịghọtago? Okay. So, Ngwa, nsogbu adịrọ, there's no problem. I think Stars do a very beautiful question. Ị nyekwa a good answer, mana Humphrey, onwe ebe ị chọrọ ịjụ ya, please. Ozugbo madam, mgbe ị na-ekwu okwu, o nwere ebe ị na-ehitikebe, that na most of the causes nwaanyị nwere ike iji wee jee metụ di ya aka wụ a kind of na if the man did not the obligation for his responsibilities, ọ bụ na otu ifu ili ya na o nwere ike ọ jee na-aṅụ mmanya, odobe ha ihe nwaanyị kwesịrị iri. Ihe m na-ajụ, enwere particular thing wụ responsibility of a man in the house? What are the responsibility of a woman? Because basically now anyị na-alụ ji aka that na o nwere ihe kwesịrị na ọ bụ na the man provide everything, na nsogbu adị, o nweziri ike jebe chọbazie nwaanyị, o nwere ike mebezi ihe ọ likely. Are you even in support of Yes. nwaanyị na-eche mba? That is very wrong, that is very wrong, that is very wrong. Na o dobezi everything, ọ bụghị onwe ha akwụkwọ nna enweghị Humphrey, enweghị. Humphrey, chelu ka ọ sagodi nke a ikwu ekwu ka i wee baa, because presentation ya aghọtara m ya, mana anyị mago ọ dịsịrọ tactical, mana aghọtara m ife okwu that area, kama anyị enwebe issue, mana nyanwa jiri ọnụ ya defendizi onwe ya. Gaa n'iru, Stella. Ma isi ebe ahụ ị na-ekwu bụ na-adị mma nwoke lụọ nwaanyị, ghọtago? Ọ bụrụ na ị lụrụ nwaanyị na-enweghị ihe ọ na-arụ mgbe ị lụrụ ya, gbaa mbọ chọọ ihe ị ga-ebidoro ya. Ya gba na ị lụrụ nke nwere ihe ọ na-arụ already, nwere ihe ọ na-arụ, a sị na ekwupụta ụmụ nwoke na na-asị gị kwụsị ọrụ ka ha kwụọ ụgwọ based on jealousy, maybe ọ chụọ nwoke, ọ chụọ nwoke, nwaanyị chọkwara ịchụ nwoke, a lot of things ga-elidikwa ya echi ya. Mana let me not just go that side. Nwaanyị nwere ihe ọ na-arụ, nwere ihe o kwesịrị na contribute na family, ọ batawa n'ụlọ, ihe ọbụla bụ ihe a na-eri eri, ọ ga-egote, depend of ole level of ahịa ya dị, ogoru na-anata enwike sef. Ịmaazị ihe esiri n'ụlọ, ịmaazị ka esi wee si ya. Mana ọkwa ihe ya kwasịrị ihe ndị a bụ ma unu na-arụkwa, ma unu nọrọkwa n'udo, ọ bụkwa unu na-akpa iche iche sọbụ nwa ya ama nkwekwe wee mee. Mana ọ responsibility nwaanyị, ịghọtago? Mana ọma nkwere based on na ọ ga na-afụ ka o si ebu ego nke ya. Mana ọ bụrụ na ọ nwaanyị gị ị na-enye like love ya, responsibility nwaanyị ọkọ chọrọ. Mba, anyị na-anụ olu gị, gaa n'ihu. Anyị na-anụ ị na-ekwu. So Talk on the call. Nwaanyị kwesịrị ị na-ata nri n'ụlọ, nwaanyị kwesịrị ị na-ewere ego na-egote nri n'ụlọ, mana e nwere level of ihe okuko, ihe ndị dị heavy lekwa batawa na oshi ofe, oshie ihe na ịbata, ịma ịbata, onye gị nri irie, ịghọtago? Ọ mara ka o si weta ego eji si nri, ịghọtago? Asasị na o nwere ihe ọ na-eme as a business, and again, how the business si wee stand ya, like otu ego si abata ya, nke gị onwe gị dị away, maka na ihe na-akọsi ndị a niile bụ nwunye mara aka nwunye gị, nwunye gị amara aka gị, like amara oke isi enweta ego, amara gị amakwa nke ochie, onye na-eme nke ya, onye na cheated. Our brother nọ n'elu ya, our brother nọ n'elu. Last question. Ka onye nọ n'elu, Humphrey. Anwere na-afụ so onwe m ka m na-afụ. Ka onye nọ n'elu kwuo. Ebe a, ka m nụrụ olu gị. Nwaada, ana m ege ntị. Okay, Maazị. Okay, ọ dị ka ọ Maazị. Then, Humphrey, go ahead, the last question. Okay, madam, last question m chọrọ ịjụ gị, ọ bụrụ na nwoke nọ ọfụma, ikekwa ya na nwunye ya biri, ọ dị take the main responsibilities ya nwa, like ka anyị si ekwu na Nwaja, nwaja, biko, iwe n'iwe, nwanne, this guy a na-akpọ Don Don na ebe a, the Don Don, biko nu, amara m ma nwoke ma ọ nwaanyị, approach gwanụ that guy, gwa address this person, biko nu. Ada m afụ ife ndị mmadụ na-ede ọnwa ife o mere. Eh, gwa m na ka ife o mere. Mana ihe ọ na ọjọs wụ na-akparị onye ọwụ na ọ kparị onye ukwu, ọ kparị onye nta, ọ nọ ebe a wụrụ moderator na onwe something. Ada m afụ ife ndị onye send ya mmadụ na-ede, request. Mana rapịa ka anyị gaa n'iru, please. Okwugo nya, ọ kparịgo okwu, ma mụ nwa okwugo a lot of things ebe a too much. Ada m afụ, ada m afụ. Network dị Mee bad. ya avoid, mee ya avoid, mee ya avoid. Ma onye Zion Ka nna. gaa n'iru, mmesi bịa, mana Don, ka m bịa. Don, biko, ya da akpali mmadụ ebe a. Ọnwa ife anyị na-ekwu ya, ige ntị nụ na ada kpokwu iyi na peji a, mmechia nene ife a. Amaghị m onye ọ, mana nnene ife a, ọ bụrụ na iyi kpọ dị too harsh, ma mfụzi onwe ya na peji a. Just respect yourself. Anyị ada achọ followers here. Nkata anyị na-akpa ahụ, nkata nwanne sis ya, kpọzi na mmadụ iyi here. Don, please, anyị ada akpụ iyi here, ada akpụ iyi here. Ọsọ ya wụsta akpọ mmadụ iyi, ọma mfụzi onwe ya na peji a. They know the ada m achọ followers na social media o. Ife m bịa ka anyị build onwe anyị, nwee ike na-akụziri onwe anyị ife. Don, biko, afọrọ m ife ide, mana star complain go, so please respect onye ọbụla. Ọnwa ife anyị kwu ebe a dị wrong, correct ya anyị, ka ndị mmadụ na-efollow mụta ife from ife ide. Anyị ada akpụ iyi na page a, biko. One person mention my name n'ife ọ dị na mma afụ ya. Madam Humphrey, gaa n'iru fast. Alright. So ihe nnadu the aunty anyị kwuru okwu niile, like last question jụrụ, ọ zara correctly. I love that answer. Mana ihe nna jụzi nwere, assuming na demand now no take your the responsibility o kwesịrị take in a house or the audacity now ịmabazi ọla. Gaa n'iru, Humphrey. Ịmabazi ọla. Ehe, ngwa. Humphrey, ka njezere ya aka nọ nke a ka m chọọ ịjụ madam. Before maazị ajụjụ ya question, ma ị ma na ajụjụ nke m na-apụ iche and m nwa adịghị ezo nke m ezo na m adịghị eme ka like ya. M gee ntị ife niile anyị kwu ebe ege gbara m ntị, gesi anya ọfụma, mana ọ nwee area anyị na-agara njọ ka ị gaa. That area is this: ọ bụrụ na nwoke adịrị provide for nwunye ya, na ọ pụta n'ụlọ, o nwee ego azị ya weta ego nri, ọkọ story pụọ jee na bar nọrọ na-aṅụ nkwụ ite ya, nwaanyị enwere right nwunye enwe ịnụsawe ọgụ ma ọ mabịa ụla? Ahụ nwunye ya enweghị right ịlụsa ọgụ ma anya ọra kwasị ịdị ịma ya nwere ike ịmagbu gị, mana the only thing bụ nke anyị ji bụrụ mmadụ, ụfọdụ ụmụ nwaanyị anaghị eji ọ ga na-akwa arịrị nwaanyị ama. The only thing, ụfọdụ ụmụ nwaanyị na-adịghị atụba iji ego kwuru nke nwaanyị ahụ na-edistract di ya imesowa ha case, ụfọdụ ndị nke na-eme ya, mana ịma nnụsawa di gị ntago, mana ịma ihe na-akọsịkwa ịlụsị di na ịmụ ọrụ ahụ bụ out of emotion. Okay, ka m bịa chọọ m iwe style na time ndị ọzọ, ka m bịa inyego beautiful answer now. Ụmụ nwaanyị ibe ị na-eme ife dị otu a n'elu idi a, wee kụwafa ife, wee kụgbuo fa maọbụ akụgbuo diva, kedu advice a ya enyezi fa, ihe enyefa now? Because n'ọnya ife nwu nsogbu ọfa continue ọ na-ebi ya ka ọfa kwụsị. Gaa n'iru. Like I said before, ana m aya onye ọbụla ka ọ kwụsị na onye nwe, to my understanding, onye nwụrụ anwụ anaghị apụta, like otu na Nwachukwu anwụrụ anwụ akwa sị na e nyere di ya nke nwa na ọ pụtazikwa ha ọzọ wee mara ebe ibu na ụmụazị kịta bụrụgo Enwe nne, enwe nna. Ndị enweghị nne na nna obere ụmụazị katakarịsị afụfụ na because ọ bụghị aka nne na nna ji zụ nwa ha ka onye ọzọ ga-eju wee zụrụ ha. Enwere something ị ga-awụ ifu, like ụmụ asịrị na-ebelieve bụ na ya na ịkpọ ya ekwe, anyị na-adị na-akpọ ya ekwensu, mana ya amaghị ebe o si, ịghọtago? Taa Sorry. onye fụtara onwe ya gba ụlọ, ọ pụtara onwe ya Onye anyị akpọ m too much, onye anyị akpọ m too much. Ọlụzi ị na-ere ya na ịma nlụzi, kama ị ya nwere ya ikwu itie na ịma gịnị ịma njinwu. Enwere nwanne anyị nwoke kwuru okwu, nwoke ọbụla iti nwaanyị ihe nọ n'ahụ, ịghọtago, na imere mma ma imere njọ, ọ ga-eti gị, kama ọ ga-etigbu gị iji nwaanyị mee gịnị, nọgharịa anọgharịa. Ana m ayọ ụmụ nwaanyị ndị na-emekwanụnụ ka ha mee gịnị, ka ha kwụsị. Enwere so ile na ya bụrụ character mmadụ, enwere ị ga-afụ mmadụ na-emeche dị fọnọ character ya. Ndị be anyị na-asị gbara ụbọ gbara ya eweta n'ọhịa ifuru onwe gị n'ime mmadụ ka ị ga-esi wee jikọta onwe gị. Anyị ndị ayọ nwaanyị ọbụla, ana m ayọ nwaanyị ọbụla nwee ihe ị na-eme so that nwesị chọta na ifuru onwe gị in that way. Ihe ahụ ị na-eme ka elite gị ịma nna elesi ya nwe anya ịrafe ebidowezie ndụ ya, ifesiziri ụmụ gị, zụghara ụmụ gị. Chukwu na-agọzikwa ụdịrị ndị anwa kwe maka ibelivụrụ oge isi na Chukwu ka ibelivụrụ anụbụbụ Jizọs. Chukwu na-enyekwa ụdị ndị anwa aka ịzụwa ụmụazị anwa, because ihe anyị na-eme n'ụwa bụ ka anyị zụpụta ụmụazị anyị. Like anyị nwa nọ, ana m South Africa, sorry, obodo a mere ndị ihe niile ọ dịrị ndị okenye mfe. Enwe steeti ị ga-ọbụ iro gọọmenti a na-enyere gị aka, mana ọdụta na Naijiria ọ ụmụ anyị bụ gọọmenti anyị. Ọ bụrụ na ịzụta nwa gị mma, ọ bụrụ ya gọọmenti echi, maka na mgbe ahụ ị ga-aka nka, ụmụ gị ahụ bụ ihe ga-eme gịnị, letewezie gị anya, ịghọtago? So onye ọbụla were uche mee gịnị, gụọ eze ya ọnụ. Ọ bụcha ihe nwere ike inye ha, because like I said before, enwere different characters and understanding. That is one thing. Thank you. Okay, ngwa, maazị. Alright. Ọ bụ onye na-akpọ call a ndị nrapịa ọ a very important call nrapịa, o nwere ike cut this discussion, but maazị, Nne. o nwere ebe ị chọrọ ịjụ ya? Onwe ihe chọrọ ịjụ ya, ma a na-ekwu okwu provide or no provide. Ihe enye chọrọ ịjụ ọsịsọ ya. Ka m wee kpọọ onye a na phone a o ji ekwu, ka m mejukwu ya, ka m gwa ya, ka m na ya discuss ha, ka unu na-aga n'iru. So ihe chọrọ ịjụ our sister, ama nọ na ihe m na-ekwu, nwoke na-eprovide ihe niile na-eprovide dushon na ihe niile dị oke then bịa kpọọ nwunye, si nwunye na ya chọrọ ịnụta nwaanyị nke abụọ. Dị na ihe m na-ekwu. Ya. Gaa n'iru. Si nwunye na ọ chọrọ ịnụta nwaanyị nke abụọ, ọ na-eme ihe niile as a man, ọ dị comfortable, onwe ihe a na-alack. Maybe ọ chọrọ ịnụta nwaanyị second wife, then nwunye ya ajụ ma ọ adịrị aga. Nwoke ahụ kwa o nwere right to go ahead, because ọ jụọgo nwunye maybe jụrụ ajụ. Onye m chọrọ ịjụ gị ka eke iwe ike isi handle this situation, maybe assuming na di gị chọrọ ịnụ nwaanyị nke abụọ. Then ọ gwasịa ya isi na ị chọrọ, kedu ka ị ga-esi handle ya? Gaa n'iru fast. Na ị chọrọ. Na-ege m ntị, like nwoke chọrọ ịlụ nwaanyị firi nụọ nwaanyị na in my own way, adịkwa m support in my own way, mana ma ka o si wee dị, ihe mekwara ụfọdụ ụmụ nwaanyị ji na-adị support bụ kwuche otu o si dị n'ala Igbo. Nwoke lụọ nwaanyị na mbụ, love ya, ịhụnanya nwaanyị nke Igbo nwezi di, so ihe ọ na-agbara ọsọ aha bụ ka di ahụ ihe ndị anyị na-emere ya ghara ịkpa ya, maka ụfọdụ ụmụ nwoke bụ nwansị ha lụkwara nwaanyị, ha na-ahapụ nke isi lefere ya anya. Ihe ndị ahụ ifere nwaanyị ahụ na-enweta ọma nweta ezi ya, nke Igbo enwerezie di, otu a ka o si dị natural. Ngwa, gee ntị. Nwaanyị na ha achọ nwaanyị na mbụ, mana nwoke feel like you said na ọ ga na-ege m ntị na ọ ga na ọma nlapụ ihe kwesịrị ka ọ na-eme, ọ ga na-eke ya equal. Let him go and marry. Ọ bụghị echi ịrapụ, like I said, ịrapụ example, ị na-eme igote bread, lụzie nwaanyị nke Igbo, rapụzi igotezi bread ahụ, na-egotezi sọsọ nke ịbụa, nke ga-atakọzi akwụ wutu ụmụ ya, ọma ndị happy. Anaghị ndị a na-ebute esemokwu na family, bute nkewa na family, bute lot of problem ifere a na-enwe na polygamous family. Ọ reason na ewetago mana abụta nwoke lụrụ nwaanyị, nwunye ya mụta, enweghị ihe dịka nwa, nwunye ya na-asị ya alụrụ, mana nwaanyị ahụ abụla ezigbo mmadụ. Mana ọ bụrụ na nwoke ji family, make sure eleta family ahụ ị na-ahapụ anya, because na omenala Igbo nna gwa gị bụ nwoke lụọ nwaanyị na-abụ nke Igbo abịa na-enwezi di nke izizo na-akwụsị atọfụ nke izizo. Nne, gee ntị. Ụlọ nke ịbụ. Ị ma na ikwuo n'okwu a na out of ikwuru out of emotion, ịghọtago? Ee, o mere di na nwunye nọ today, star kwuru ebe a, ha nọ nwaanyị, nwoke na-eprovide ihe niile, ha nọ na a na-anụ marriage, but anaghị anụ marriage. Ofu nwaanyị ka o ji o, but ha bi, nwoke na-eprovide, ụmụaka na-aga school, everything dị perfect, but the marriage Okay. Na ihe. Join ozi anyị from the platform. Maazị, complete zie na platform. Okay. Okay. Ah, okay. Ngwa, Stella, chelu ka maazị kwụsị. Maazị, gaa n'iru fast. Ihe ọ na-ekwu na based on emotion ka o tirie as a woman, but o nwere today ụmụ nwoke ji ofu Maazị nwere nwaanyị iwe ka ha ikwucha, o nwere mma address ebe a nkwu people men misunderstand. Ofu nwaanyị ka ha na-anụ, ha na-eme everything as a man, but within the man marriage ahụ bụ not just ka a na-anụ ya like ihe o kwuru na first, second wife ya bịa were di or were gịnị. No, I disagree with that aspect. O kwuru ya out of emotion. Ị chọrọ ịbịa awụ ka e maka ụmụ nwoke nọ today, ha na-eprovide, eme ihe niile, nwunye ha dị oke, but marriage ahụ anaghị anụ ya anụ. Ha just nọrọ ebe a na-anọ na marriage. They just stay there na-anọ na marriage. Okay, ngwa, ka abịa maazị na Stella, ka anyị ghara ịba into this argument. Maazị, na ife nghọta n'ife okwu and ife okwu. Ka ị na-emezi? Ụlọ onye na ya na-edikọ. Ergo onwe na-akpọwa aja. O nwere nchọ iclear here etego. Ọ dị ka the woman ka na-ekwu okwu, but Ihe a ọ na-edi rugoro n'ime ime. O rukwanụ ihe akwa ntọnụ m. Okay, Stella, thank you very much. Ị naghara m okwu n'ọnụ, ekwubeghị m okwu Ngwa, here. Stella, join ozi anyị. Onwe ya enyeghị onwe onye nwezi correction to put ma anything, ka o mezie ka ị ga-edi ya, ka m wee kpọọ onye a na-akpọ ka ọ ghara ịkọtụ video a now. Humphrey, ama na ikwu bụ okwu, so Humphrey, gaa n'iru. Stella, Humphrey, thank biko, you. enwere m ike enwere m ike correct one narrative? Oh, yeah. Just 2 minutes or Mba, correct, correct. Biko, correct, iwe no n'iwe. problem. Ịma na ekwugo m ebe a na nnubugo nwaanyị before. Many people a na-asị o nwego ndị dị something, mana ihe ada amatọrọ ihe nchi ịkọwawu na ya, most of the times, ihe na-esave people n'ụwa ahụ, calculation, understand? Ebi m obodo oyibo, mana achọrọ m ịnụ nwaanyị from be anyị, and most girls niile achọtara m wụ ndị m amarọ. So ka m si nweta ya wụ anọrọ obodo oyibo a na-akpa, and that type of marriage cannot buy iwu ọ dị n'iru, because ka m were for instance, marriage nke akụrụ akụ, second one m believe no real one ji aka m kpebi, maka first one o just ọrụ like mmadụ si na ntụgharị ime nke a buchere m n'obi, ma that second one ọ bụ na m ji eyowa biko bụ jekpere n'ọma a akpọnyekwe m the girl back o, mana afụgo m many things m nwaghara standing in the side ejebela onwe m. Many people fụchara red flag tie isi, because ndị be anyị believe ka ha nọ na datin na-ekpe ekpere ma ọ na-achụ aja na ọ ya work. Enwere many people fụcha mara eji aghara work, onye mana gị na ya ghara emekọnwụ, mana itinye isi di ya, many people na-asọfịa tata. So ife onye mara gị na ya ghara emekọnwụ, ije na-ekpọwa dibịa na phone ma ọ kpọọ onye ekpere ya chekie nye gị nwa ya ebu ụzọ chekie fịa clear. You need ifia clear, mana ọ bụrụ na o ruru olu gị ịgachi ike, you don't need extra force ma spiritual ma spiritual anara control marriage. Ife ọnwụ gị, ụfọdụ ụmụ nwaanyị na-afụ ọnwụwa, ịma na this man na ọ na-eti ihe ọ na-eti adọrọ mma na-agba n'oge ọ eti gị ife for real. Mụ wee believe chere na iti mmadụ ife ọ bụrụ my nature. Ebelieve chọrọ m n'ịnụ ọgụ ife ọnụ ọgụ onweghị ihe kpanye imu, but normally ada m eti mmadụ ife. Normally enwe ndị dị like that, nwee ndị wụ a ga na-akụ. So ịfụ some certain things n'oge gbaa ọsọ, ya bụrụ na ibidokwe n'isi chọwa, I advise you to go and look for that thing that will work for you than ịnọ na-ebelieve na ọ ya adị mma ma nwoke ma nwaanyị. So all part of ihe m ejire eje ya, biko, after all, mama the girl for mụ ka na mama the girl ka na-enye chance like ka ama ama ya abịagodo mụ nwa gasigo ike, understand? For my own good o, because onye gbu mmadụ tọrọ atọ, onye egbu egbu anwụgo, because ya na-ekpezi onye na-ekpe ọnụ gị na-ekpe ọnụ onye Igbo, understand? So sometimes if unu yara emenwe, let it go. Onye wụ onye nke gị, like onye gị na ya ga-emenwu nọ. So nwanne, gaa n'iru, iwere iwe ọ that area ka m chọrọ itinye. Hello, hello. Humphrey. Yeah, I moved to Mahmood before. Can make my own submission. Okay. Ime ihe that guy Don Anwa ji wee m ebe malitere o ji wee kwube ihe ọ na-ekwu na o ji eme all those comments bụ na ime ikwugide okwu kpọọ Ebuka Obi aje kpọta ndị otu ha bịa now. Ka m sụzie dị akwụ now. This marriage, anyị na-ekwu okwu ya maka ihe ebe okwu ya bido before I digress ya now. Ifuru otu anụ kịta, anụgo m nwaanyị anụ, abọzị m, I think anụgo m 15 years na marriage, so abọzị m tata die. Ihe anyị na-ekwuzi okwu ya na-awụ nwa m ya anụzi, nwa m nwoke ya anụzi nwaanyị, ma ọ nwa m nwaanyị ya anụ di. Now, ọ bụrụ na nwa m nwoke chọọ ịnụ nwaanyị, ma nwa ahụ ajụọ ya nwunye ya, ikekwe na nwunye ya nọ Naijiria, nwere ya, kedu ka ọ na-aga? O wee sị na Zion. O mention Z okwucha. Onweghị emekọta n'ụwa for that marriage hold unless mama nwụrụ anwụ. O si na Zion, then second option nwere ike choosing, o nwere ike ọsọ ya ndize nwee Sabbath, achọ m ịma, because currently, from ihe m na-afụ from that people, from ihe m na-afụ from them, they are becoming new street nuisance. Akwa ihe ha na-eme ka nwoke ya eje je nụrụ nwaanyị si na onye Zion. Oyibo. O burugo, o dị buru less. Family gị, o buru gị, o buru family gị jee dọba na n'ọta na congregation enwere more than 5,000 people on Biko. Sunday. Biko, Humphrey, na-ewetu etinye n'Igbo, na-ewetu etinye n'Igbo. Humphrey, biko, tinye ya na Pentecostal generally, because ndị a niile na-akpa ofu ụdị agwa ị na-akpọ ofu Mba, chọọchị mba, mba, afọ ma ọ bụ ọ dịka Mba. ọ dịka ịkọwa asị. Hey, Pentecostal niile, ma Deeper Life, all of them. Tachelu, okwu m na-adị blunt. Onye sị na m kpọrọ ya asị, ya kwuo na m kpọrọ ya asị. Nke efesi Victor, mgbe m na Victor ka nwere struggle settle, m na-agba afa, achọghị m ọ bụghị Pentecostal ndị ara e nwere currently now. Zion, ị gasị na ndị Pentecostal, ndị Redeem oso, Winners oso, ọha nche Pentecostal, Dunamis, ọha nche Pentecostal. Na-agwa gị ndị ara dị n'isi na mgbe a na-abanye n'ime gutter, ọ ndị Pentecostal niile, ọ ndị Chosen. Mgbe mmadụ na-aja abanye n'ime pọtọpọtọ, dị mkpa mmadụ pụtọ na-ere ore na pọtọpọtọ, asụ na Chosen mopol, ọ bụrụ Pentecostal, ọ ndị Chosen. So we have to call them by names. The brain of these people nwere, God forbid bad thing, mụ na m wee nweta business, ma ọ na m chọrọ ime ihe na Naijiria, asị na onye a bụ onye Zion, mụ na onye enweghị any business to do. Ka o si wee dị m n'obi na aka m na-agwa gị na because it happens that na ịma ị na-ekwu okwu sị some of them, asị sị generalize, na asị some of them, not some. Nke ndị abụọzi some o, it's a kind of no ha ncha niile, and it's affecting them psychologically. Aghọtara m ibe ị na-ekwu 100%. Brain Okay, ndị a Humphrey, ka anyị ghara ịdivert from ebe anyị na-ekwu. Na-abịa Gaa n'ihu na the emebigo brain So, ndị a. Now, ihe anyị na-ekwuzi okwu ya na-awụ kedu ihe ya onye the main topic, kedu ihe anyị eme ka etinye ihe a wee kwụsị amụọ mmadụ fuel ma akụgide onye a, ofu onye a wee nwụọ, onye a nwụọ. Gabakwara n'okwu ama m na-ekwu before I cut m off, a sị m natana that statement ahụ emekiri. If that narrative ọ bụ na echenjighị ya, ọ ya na cause ọ ya cause damage na-aga, because ebekwa na comment section enwe a case of this violence na akụrụ mmadụ ihe ma akwụọ nwaanyị ihe, ị ya na-afụkwa ebe people na-edekwa ya on no account. Ha ya na-agwa gị ya na-edekwasị dị that on no account you lay hand on a woman, what? They bank on that. Chidi gone with aja Adama after the statement ya, ọ sị ya mmadụ 2 million na ya. Na-ekwu na they need to change that narrative. Ị nwere ike ịkụ ọmụ as a man, mgbachịghị nkịtị. Ị nwere ike mama ọla as a woman, mgbachịghị nkịtị nrie Ma n'ude. mgbachikwa, ma Enwere ike mgbachikwa. Master, enwere ike master stars na ama na nwunye ya maa ya na ya emetụ aka na ya eme na da marriage emebi na ọ ya akpọ na ya, ọ bụrụ your own lifestyle. Nwaanyị na-agwa gị na nwaanyị ahụ maa ya na ị nwere ike bute ihe echi, ebute ozu ya na mortuary, na nwere ike bute ozu ya na mortuary, ifugo na no individual. Mana ọ bụrụ na e nyere the narrative that na you as a woman don't touch your husband because ị nwere ike imetụ ya ka ugbuo gị egbuo sef, ifu na that fear ya nọ in them. But most of them na react based on, after all, a woman. Ha na-eme ya ma na street o, ha na-eme ya ma na street, na-ebelieve na nwaanyị pụta kịta nwa agha ọla, o nwere ike gị na moto na-aba jam mụọ, nwaanyị esi n'ime moto ya makapụta, fụkwa na onye a bụ nwoke, rituo ihe anụ na ntị nwoke ụdawai before imegharị abịa jide gị nwa nwoke si, "Hey, hey, leave am na you no know say na woman, you no know say na woman." You giving them a reason to do that, and nwaanyị emechara ụdị ihe ama na afri echi, ọ ya eme again. And ọ na-be di ya, obiri be di, ọ bụ na onye anụbeghị nwaanyị gaa be di ya, that same character ọ ya na-eme ya di ya be di ya, ọ ya na-eme ya di ya, because o believe na on no account you touch, you lay your hand on a woman irrespective of ihe o mere gị. It's very wrong. Nwoke Totally wrong, my brother. ịkụba nwaanyị ihe, the same energy nwoke na energy nwaanyị abụghị the same. We know. Mana ihe anyị e-treat wụ kedu ihe na-ebutezi nwoke ịkụba nwaanyị ihe, kụgbuo ya, because o nweghị onye nọrọ nwoke anyị anọkọta zụta ahịa, zụta ego, were thousands of millions of naira ga mee marriage, bịa dobezie the person known as a punching bag. Ama ekwukwe kwuo ya chedata. I don't think it's possible. Let us tackle the root of ihe na-ebute akụwa nwaanyị ihe, kụgbuzie ya. Kedu ihe onye anwa mere? Ịkụkwa mmadụ adịghị mma. That is my own. To solve that issue, to me, to solve that kind of issue, the society ma social media niile, biko, a na-ekwu okwu si kwuba okwu nwaanyị, ụmụ nwaanyị, biko nụ, unu emetụzina, unu akụzina nwoke, unu ebu n'ụzọ metụ nwoke aka na gị na pọwa gị na nwoke abụghọ adịghọ. Kama ọ dị too much na need ọzọ nwoke na-anụ dangerous more than action. Ọkwa ihe nchọpụta n'ụwa, because ị ga-eme m ihe, gwa m ka m na-esi wee revenge. So that is it. Onye mara na ọnụ juo o ji nwaanyị ọlụ onwe ya, ma nwoke ma nwaanyị dị n'ime ya, karịa na ije ndebe ọda kụba nwoke isi. Onwe ndị sị akụọ gị ihe, gị si n'ụlọ pụọ ya, jee ofu ebe jee lahụ. I will not do that. Ihe bido ịgba ọsọ n'ahụ na hotel how many days? That is not wrong teaching. That is the wrong teaching. Ọ ihe na-ebute Mba, ọgụ. ọ gị nwa esi n'ụlọ ahụ mma akụgide ebe ga-eju. Atụghị akụọ gị pụọ, gị just hapụrụ ya dị ụlọ, chọọ ofe ebe ya lahụ, emechaa ebe Ọ sị ahụ n'obodo oyibo, ịnwa ya nwa, ịnwa ya nwa, ịnwa ya nwa. Ị ma na the rest of that marriage, you continue going out ịga lahụ be mmadụ na gị na nwunye gị nwe okwu, because there will always be a problem. The narration of our teaching na social media. And again, ọ bụrụ na ị na-anụ nwaanyị, ọ bụrụ na ị na-anụ nwaanyị, the final one, ọ bụrụ na ị na-anụ nwaanyị, limitie the mood your wife ji eje na social media. Maazị The mood, Maazị the hours. Maazị gbatu Ya ma niile. godi ka ntinye our brother Emmanuel. I think Biola Emmanuel ọ sị na ya use English, no problem. So finally, i limitie the time ọ na-spend na social media. Marụ godu times ị na-ege ntị, marụ na group ebe ọ bara, marụ discussion, because by the time nwunye gị pay attention to this association of divorcee, akwa ebe ahụ ka a na-amụta teaching, ka a na-akụziri nwaanyị na you have the right, more especially ndị nke n'obodo mmadụ ụla. Agwa ya, you have the right n'obodo oche n'ebe a Nigeria, just mee ya, chụpụ ya n'ụlọ. You have to limit it. That is my submission. Okay, thank you very much, my brother. Okwu gị kwụ ọtọ ka si gaa ebe ịkwụ ka m kwu. Ife m na-ekwu ka ndị Igbo niile gbakọ aka ọnụ ka anyị bido preach to our sisters, daughters, mothers and the wives, ka fa tidebe ụmụ nwoke nya, ka fa jebe engage debe into physical fighting with ụmụ nwoke, based on the say na no matter ife ọbụla nwaanyị eme na ka etinye ya ife enwere nwoke ihe eme owere jack pịagbuo gị, di pụta ọpịagbuo, ma di pipe pụta ọpịagbuo ya, ibi na agbaba egbe. So na the best way wee ebe Humphrey ka m kwụ ọ bụrụ ebe staff, because ha kwụ na Okay, waja. Si Waja. ụmụ nwaanyị. Mma afọ ka ofu onye bata. Ọwụ dọha Emmanuel Ndị star abata. Star ka ndị abịa up. Ebe m kwụwo si kụziere ụmụ nwaanyị, si bido kụziere ụmụ nwaanyị fe akpalizi na ụmụ nwoke. Onwe ife nwoke mee ya, ife ya eme na ya ana je report to your husband, to your father, to your brothers, then fa nwere je settle the matter. Don't engage anybody ka gịnị ya n'ụwa ọgụ. Iburu nwaanyị buru moto na-aga, mmadụ sue, nọrụ n'ime moto, agbatu na glass, kpọọ call ka ndị mmadụ bịa. Alitụrụ ozugbo sọlụ shu ịchọwa onye ya akụ n'isi anyị anala isu a kụpuo ya anya. Ịkapụ okwu n'ọnụ, mana one fast question ka ikwukwe ya alongside with ife ị na-ekwu na waja, I believe for better for worse. Star, ọ bụ na m na-ekwu okwu, adị na-anapụ m okwu m na-ekwu n'ọnụ, adị m a-like ya. Ya arapụ m nkwụsị ebe nchọrọ ikwu ikwu. Because the moment ime ife a, ife nchọrọ ikwu apụọ na brain. Na asị Okay, ka m chetaziere gị ihe ebe ịkpụ n'ọnụ isi eme nwoke ife ọpịa jack. Continue. Ọ bụrụ nwoke. Ọ bụrụ nwoke. Asị m gị nwa Ọ bụ sị na o nwaanyị nwere onye ọya abụọ mmadụ o nwere sue onye gị, mmadụ sue gị na moto, ma ọ na-isu mmadụ, gbanye glass iwee kpọba call, make sure na ndị mmadụ apụta. Esina n'ime moto matụ ozugbo shọlụ shoe ka ije kụwa nwoke n'isi. You damn my guy, you do this ede ịshọlụ shoe ka ịkụwa anya n'isi. Ebe ị na-eji ịshọlụ shoe, o nwere ike o buru jack ọ pịagbuo idi a. Nwa pụta pịa ihe ọhụrụ. So ka fa mmadụ that na fa ekwesịrị ịdị na-anụsụ ụmụ nwoke ọgụ. So that na fa ga-practice ya. Like o nwere ebe Humphrey kwu ihe ebe amụ ntị, ọ sị na nwaanyị mee ya na Afrịka, ọ bata na be di, o mee the same thing. Ụmụ nwaanyị anyị fụ na-akpalịsị ndị mmadụ na social media, ọ maka na fa na-akpali di fa. Ọ bụ na fa adịghị akpali di fa, star your wife pụta na social media, ịma mfụ ebe ọ kpali nwoke, because ọ na-akpali gị. Same goes to my wife, same goes to most of us wives, because na ọma mkpalịrọ gị, ọma mfụrọ na ịkpali nwoke ọzọ dị izi. Mana ndị nke anyị ya gị ikwu okwu ozugbo, fa akpọba ya iyi, kpọba ya so many things. Oh, because na nwoke fa na-anụ n'ụlọ bụ atụrụ adịba na-ebeti egwu okwu okwu, fa agbakasịarị arụ kpochidi ozugbo. Do you understand? That's why ba ji emere ya na social media. Iwe ọchịa nkịta anyị na-afụ na ọ na-adị very difficult in this world mụ ịkpali mmadụ, ma ịkpali dị nwunye mmadụ, even nwunye mmadụ onye ntọ n'ụwa, ana m akpụ ya madam, because even na respect with the marriage, ọ bụrụ the age of the person. Once ịnụgo nwaanyị n'elu ụwa, iwu m, once ịnụgo di, ọsọ ya bụ na ntọ gị, iwu m bụ na mma na-akpọzi madam, na-enye that respect ya, because na marriage dị the older than me. But a lot of people amarọ nke a. Mana ịkụziere ụmụ nwaanyị anyị ba gba ọsọ from ịdị na-anụ ọgụ a, star ibe anyị ebe rapụ nke na-ekpu egola na ihe ekpukwara ọrụ ibubu ebubu ofu ọgụ. Waga. Akọ. Waga adịkwa ama ma achọkwa m ịkwụsị gị o. Ịma ihe onye si gị wee sọrị, wee sọrị ya. Ka m gwakwa nke wee eziokwu, ka m gwakwa nke wee eziokwu. Ee, enwere many people nọ na di, enwere many people nọ na di now currently. Ee, akpọnye enwe for free mara akpọ. Nwee many people nọkwa na di, omume ha na-eme mma na-asị nna, omume onye a maka ọka nwee nwanne nwaanyị. You understand? Likewise, enwe ndị nọ na di na-afụ today, ụdị omume ha na-epossess, ha na-egosi na public. Nwanne, n'ime obi m, maka Chukwu, maka na ịzọrọ okwu, ana m emerụ nwoke na-anụ ya ebele. Enwe ndị mma, nne, I pity their husband every blessed day. Mma na-asị o nwego onye nke m gwa sị ya na di na-anụ iwu ezigbo mmadụ, maka Chineke mmadụ anụ ugwu. N'iru ka nye ụmụazị ego ka bagota mmiri. Ịghọtago? Ọ dị like that. So ihe m na-achọ ikwu na to me, maka ndị nọ ebe a na-ekwu na marry one, marry two, I don't care. I believe na for better for worse. Etu a nnọkịta, I believe na o nwere ihe na-last forever. Ịchọọ ka ibe last ya, ọ depend the maintenance. Most of things m na-use na last m due to etu m si maintain ya. The same thing m na-use kwe ka onye ọzọ nwere ike use, ọ ghara last ya. Marriage, nwaanyị nnụta gị, onye nke a nara anụ echi, o kpuo m ụlọ ya ana, marriage over, nụọ onye ọzọ, mma anụ onye ọzọ. Enwere m problem ịnụ nwaanyị, mma anụgide nwaanyị as long as na papa m na nwaanyị fọ. Enwere m gịsi apụta m ụwa maa na polygamy dị normal. Nwa nọ n'ime na polygamy go, ọ dị m mma na-arụ. So m ka ga-anụ ọzọ echi, ya eme ya fọ, ma ọ bụ na nke a wọkọrọ. So akara aka m dị m n'aka. It's totally up to me how to run my race, and enwere anything m fụ dị wrong. Onwere nwaanyị mụ na ya kụrụ ntu na ya anwụ together. So nke a na-adịdo kpuwe m ụla na marriage ahụ over, ma akwa ekpughi ụla ahụ. So ka m mee ka ọ dị clear to everybody now, because for better for worse a, ụfọdụ nọ na for better for worse a na-anwụ, ma nwoke ma nwaanyị. Ụfọdụ nọ na-ama na-eji ọnwụ ya egbube ụfọdụ ya mbọchị ọnwụ ya egbube ka a gbaba n'iru akwụkwọ. Ma ọ nwere onye nwụnụ mechara na cheta azụ ọsọgoro ya ọhụrụ na aka ya dị ọcha. Understand? So marriage ọwụna wụnọ a na-agbazi war na marriage ahụ, ọ pụzi out of my control. Marriage ahụ ya ekpu mmiri ya, ọ ya ekpu ka ụgbọ. I go anọ na marriage na as we speak with ofu nwa, ọ pụ out of my control, ọ na-anụ onye ọzọ ozugbo ozugbo, peace, because na mpa nnukwu m practice several many wives wee bie 100 and something years, and ekwetara na that ideology, and o nwere onye m na-seek apology for saying it, and I will practice it. So that's me. I don't practice for better for worse. O nwere ihe for better for worse. To me, for better for worse owu na mụ na gị nọ. Asị ajụ star. Ka m, okay, chelụ, ịma na ịmapụtago na wait ya. O nwere for better for worse. Ka m were ya kịta, nwunye m arụ adịrị ya, ọ dị mma wee nụọ anya, arụ adịrị ya, mmadụ eji maka na arụ adịrọzi ya na ọ dịrọzi etu ahụ ọ dị na mbụ wee chụọ ya, mba. Ọ arụ ọnwụ, you can come to me, you can come to her. Nke ahụ mme accept nke ahụ, ikekwezi ọ na-aza aga ije mma na-akwụ ya. Mana for better for worse, m nwa aghara ete ekewu na anyị na ebe ahụ, ọ na-akparị m, na-abịa m, na-agwa m ajọ okwu, na-akọ m ọnụ, na-agwa m go and see your mate, na-afịrị ọnụ, nke bụ na anyị akụwazi ihe, ana m accept that worse o. That worse doesn't exist with me. For worst, arụ ọnwụnwụ, fine. Money accident, fine. Ihe ọmụ, unforeseen circumstances, fine. Ọ bụrụ sọsọ nwoke na-enwe money accident, nwaanyị na-enwekwu money accident. Ọ bụrụ mkpa niile ka m na-egboro nwunye ma o nwere ihe ọ na-alụ, o nwere ihe ọ ya agwa m, si ya jee were ego efixie na nwa. I cannot guarantee a woman na m na-emeri ya everything. Ị ga-enwe ihe ị na-alụ. Ọ bụrụ ịchọ egolu pad, gwa m. I don't o nwere ihe ebidoro m gị, something ị na-eme ya, si ebe a na-enyere onwe gị aka. Your money, use it for yourself. I do other things I are supposed to do. And onwere nwoke ọbụla nọ n'ụwa a believe na ya Taa round ahụ ka ọ nwere bata ọfụ, please, one round. Nwoke ọbụla nọ n'ụwa believe na ya solve problem nwaanyị, nsogbu ya adịkwara. Chọọrọ nwunye ya ife ọ na-alụ. Even na believe na ihe nwunye ka ime ọ dozi rich women, rich men anyị na-afụ, nwunye ya nwekwara one or two things ma na-eme, understand? So biko nu, ka anyị da encourage na kpai person na marriage, and o nwere onye wọtụ ị na marriage kwụsị na ị na-practice for better for worse. Olu kwere enu nke na ịma amụọla mmagwara gị na abụ unu ka unu kọgharịa da marriage, ma ya anụ ma ya ara anụ. Don't receive na beating, ma nwoke ma nwaanyị. Itinye nwanne m ibe mma, asị gị batagodo be anyị ka anyị maa na isi ọka dịsikwa aga anyị mma. So na ọ ka ọ da m etu a ka ọ dị. Okay, our brother Battle, Waja, waja. you said you want to. Yes, you said you should English. Ọ bụrụ na m chọrọ ịsụ English nọ na mma na-eme isi ya, ịghọta mma na-eme isi ya, m sụrụ this Ngwa, one. gaa n'iru, gaa n'iru. Onwebere onye Igbo na-asụsụ Thank you Igbo. very much. Thank Okwu you very Igbo ọtọ. much. Thank you very Emmanuel. much, Humphrey. Afụgo m, okay, Onyeka, ngwa, ka m tinyekwa Onyeka star afụgo. So Emmanuel, gaa n'iru. Yeah, so Waja Waja, first of all, yeah, my first time joining your live. Nche, thank you, God, give Thank for you the very much. opportunity to speak. Yeah, I must commend you honestly that at least to the even in as much as there come some disagreements, but I think about 60, 70%, I have some good agreements with you in some of your teachings. I have been following you of recent, maybe since this year, and most of your comments are very, very true, especially when I handle see these issues of my spirit, asịkwa my spirit, Asia, and all that. There are a lot of facts in your arguments, to be honest with you. In as much as there are also places like the day na argue maka God that they exist, God, but get at this star and does that argue. Daniel ọ nọ ebe a na-ebi iru ka nwa baby. O so na ndị na-achọ ka o gbuo m. So I, yeah, So that in that's fact, okay. Exactly. Whenever I see your life is very interesting. I must commend you. So Thank today's you very topic, much. Nice honestly, drama. is very, very, very important. Extremely important because topic ita is a very serious issue, especially most of us who are very young people. Uncle Humphrey, I agree with you to some extent. Come on, the very harsh. Uncle Humphrey said that na, in fact, when I put Hannah Z before na-ekwucha ndị ọzọ na over his dead body. I want to tell him, ya biko, ya emena over his dead body. Ehe. Na ọbọ mmadụ niile n'ebe ahụ bụ the problem. Ana m eje ebe ahụ. Ama m, in fact, I don't know anything about that place. So, but I believe that nke onye na-eje ebe ọbụla enwere, even na Catholic anyị enwere ndị si adịa mmadụ. You understand? So give that benefit of doubt to that child and see the child's comment here. So, but generally, what you said is true. So, Uncle Waja, I Sir? disagree with you today, with due respect, sir. And I want to align myself with Star today. Reason is this, yes. Reason is this. It's that na ama ha na nega ama back. I want to disagree with you on that. I want to disagree on you because Emma, actually, me give example. Waja. Oh, my friend, very good friend. Money are not here. So, kedu ihe mere ni nwunye ya bịa nyegide ya nsogbu, nyegide ya nsogbu, ha na-anụ ọgụ na Nigeria, kpiti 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 kpiti, to the point that na this lady jeziri je na-ethreaten ebe ọ na-arụ ọrụ, ee, ka a mara ma ịma agụ je report ya to onye isi ebe ọ na-arụ ọrụ. Achụ ha So n'ọrụ. Ihe esi ama ọ bụ ịma, anger can do a lot of things. Ụmụ nwanyị ha dị angry like this, they can go to any length. So the young guy wee sị m, "Nna, biko, nekwa ihe na-emeni." M wee sị ya ka ịkwa n'ihe ịchọ ka m mee. Ọ sị m, biko, mụ chọbara ya ebe ahụ m nọ, mụ biko, ọ bụghị talk to onye isi ebe m na-arụ ọrụ, ka ya nwa gbagotaba. That was what I did. Chineke eme ebere. Ọga enyi ya na-arụ ọrụ ebe a sị ngwa ya gbagotabanụ. The guy left Nigeria, gbagotaba here. Now what happened? Ọ nọ na here 2-3 years now. Nwaanyị anọghịzie na quiet na Nigeria, loneliness. In fact, nke mere recently, the woman bịara bịa sị ya na o nwere one man na-apa pakịrị moto na window ya, na ihe na-ewu iwe bụ na this man bịa, ọ na-egbu horn, na-egbu horn early morning, na-egbu horn, and na the man, ọ na-agwa the man okwu, the man a na-agwa okwu na maka ndị Nigeria si eme, Nigerian men, na because na afụzie ya na di ya na afọ nwa nwoke around her, a na-agwazi okwu anyhow. So kịta ịghọtabago na nwoke bara uru. This is the same man isi ikugbu na Nigeria. You get the point? So the guy a na-akọrọ m this story, ya na-achị ọchị. So what am I trying to say? This method now o usuru marriage ahụ anọ na going 3 years now successfully, etibe anụba ọgụ, nothing, everything is going fine, a na-ete ndị ego and all that, and anụba ọgụ. Then the lady a na-agbazi ya recently, teta ụra one day, si ya, ọ sị na akpara ya wee na-ebe akwa, si ya na this is not what she bargained for, this is not how she wanted her marriage to be. O wee si ya, the guy wee na-agbazi ya, si ya that na no character ya mere o ji wee si Nigeria pụba. The lady now swore na ọ na-epromise ya na ọ bụrụ na ọ nata Nigeria, na it will never ever happen again and all that. So ihe m ji cover this story bụ that na enwere a lot of ways to deal with women, and that is where nji think I agree with Star, because the point is that ije ịkụọ onye a wee kụọ onye kuru mmadụ kugbuo mmadụ mgbani. Let's even use this Osinachi's case now. If I know a very useless, hopeless situation now. Sụọ of Igbo, sụọ of Igbo, ma ị chọọ use some words ka the video yala cut. Okay. If all like that situation now, the very bad. Ịghọta? Because at the end of the day, na ụmụazị ahụ na-anọ na nsogbu. Ntu a ka esi wee jide the whole family na-emebie because of their and ihe niile na anger, onwe ihe ọzọ, anger na cause all these things. So I totally agree with Star that na yes, no, but I don't believe in onye ati onye ati. E nwere many ways eji deal with onye ọbụla na-eti eti and all that. So ebe ahụ ka m nọ disagree with you. Then o nwere another point ime. Okay, ka m bịa before ebe a na the point odo m anyị na-efolo anyị ka anyị treat godi this one ikwusi kịta, because na ebe problem, major problem dị, from my own understanding, na ọ bụrụ onye na-eti eti, ebe major problem dị bụ onye na-akọsụ ive eji eti, right? That part na ka m chọrọ ikwu, that part ka ịfụrụ m chọrọ. Okay, ngwa, pụtọpụ ka m wee summarize ya generally. So ihe njichi ikwu that part na-abụ part Na-aga n'iru ka o nwee egotalụ mmiri. Okay, so part a na-abụ part a ị nọ na-ekwu si that na ndị ụmụ nwaanyị a, onye jere school na onye ya eje school, you were encouraging si onye jere primary school jee jee nụrụ onye jere primary school, onye duru secondary school jee jee nụrụ ya. So at that point now, it's not necessarily the issue. Onye ọbụla ịchọọ ijidegodi PhD, bụrụ professor, onye ọbụla eche eje nụ, jee nụọ. But like that guy, Mama Victor, ka onye kwuru that thing, that guy bụ onye kwuru the point. And my advice or my suggestion na this your platform bụ, ifuru this part, biko, in fact, ọ bụrụ na ịma ntụ a isi eme, mgbe ọbụla m bata na life gị, na-anụ spirit, spirit, spirit. In fact, ihe nji mara life gị na-abụ spirit. It is a very important part ka i jiri this part, if possible the whole of this year, ị na-eteach this thing. If for this idea of that na-ebu a graduate, and because of that ijezie, because na ije eje nụrụ somebody ya bụ a graduate, ị na-act na the family, you understand? I agree with that other guy. I'm not, like I say, Victor or somebody. Ihe sọrọ gị bụrụ, ọsọ gị bụrụ a professor, ịbata na this thing called marriage, debe professor gị na door wee bapute n'ime ụlọ. And most of our parents even bichara this kind of life. Ama people who were, ama m a woman who was a professor, di ya bụ a professor, o jecha university nọta, ọ bata n'ụlọ bịa siere di ya nri even before di ya anọta, and they lived very, very happily, you understand? So, but these other younger ones now coming up, ịpụta esi because na-ebu graduate, onye abụọ graduate, because na asụ English, onye amaghị asụ English, those are not yardsticks. Like Star was saying, na na-asụ English doesn't mean na nwere common sense. There is difference between being educated and being knowledge and the wise. So that Six is not passing sense. Exactly. If for that part, you need to hammer on that part, if possible, before the, because that is I'm telling you, because most people, ihe m ji na-agwa gị abụ, I have a good experience in this thing. Funny enough, to be honest with you, I'm a lecturer, so I know how this kind of crisis here now cause all this crisis. Some of the students we produce from the universities, at the end of the day, most of them, most of the marriages m attend between my students na-abụkarị ha nwa gara school, onye nke aga school, and enwebe ha issues. Ị na ya anya ọfụma for that na ọ na-esi from that angle at times abịa. So my advice is, biko, kụbani hammer on that part so that some of these our young ladies will understand that yes, na-ebu graduate, ịpụta debe graduate gị na door. Face your Ịbata na marriage. Marriage, yeah, you face the reality and face that rule. Everything, every game nwere rule eji esi ya. You understand? So that is just my comment for today. One, biko, hammer back, Thank you hammer very on much. this part because yeah, Thank this you. part Ka anyị is one of the hazialụ major parts. Ka anyị hazialụ ịpịama ihe ma pịamie apịamie ka m reserve ya next time. Thank you very But much. enwere so many things anyị ga na-ekwu, ịmago na because na women with the major problem anyị nwere na this generation of marriage. Anyị bịakwurie sometimes, anyị forget ya the bad character some men na-exhibit na marriage also. Because na nke ụmụ nwaanyị ka but so many men na-eme mistake in life ma fa chọọ ịnụ nwaanyị. Now, enwere so many friends m nwere fa chọọ ịnụ nwaanyị, mebi ya na-akpa nkata like Victor said na ya na onye na since ụwa ya na e date be somebody na abụrụ graduate. Fine, o nwere ike at the end of the day nweta somebody nwe understanding. Enwere so many beautiful women on earth nwe understanding. Gị na famekọ ife otu anyị na-ajụ ma nwanne fa na ya ka ije nụta nwanne ya so that na ebi n'udo fanọ. Mana ndị nke a na-enwero this understanding, ma ime itiri anafa otu ọ na-awa disaster, ọ na-awa problem. Now, mainly ife anyị na-e discuss ebe ahụ maka fa, ọ bụrụ na onwe ebe anyị ekwugide ihe ka fa ncha niile change, mana enwe ndị nọ n'ime fa bụ mmụta ka fa mụta the behavior, they can easily change. Now, ụmụ nwoke anyị chọọ ịnụ nwaanyị today, ụmụ nwoke na-aga na-ebu so many things na-adịrọ good n'uche wee jebe ịnụ nwaanyị. All those things fa na-ebu n'uche a, fa adịrị a calculate zi ife the girl na onwe ya bụ n'uche nke ya. Ebe a ka this problem na-esi ebido. Ọ bụrụ na ị chọọ ịnụ nwaanyị bụ a graduate, gịnị ya kpatụgodinu nkata na ejugodinu ya, kedu ife ị chọọ ịlụ as a graduate? Na ịnụtụgodinu n'ife ọ chọọ ịbụ ka ị malụ that na proposal gị nwa na proposal ya abụ the same. Our sister Stella gwa anyị okwu ebe a sị na ụwa agago mgbe a na-akọ ji na ede, na kịta na-afịa ka a na-azụzi na-eme business wee na-enweta ego eji take good care of families. Some men should release their wives ka fa nwee ife fa na-alụ so that na fa ya na-enweta ego wee nwee ike nwee ife fa na-eme, one or two things fa na-eme onwe fa, which I agree. Mana enwere ụmụ nwoke nwee that character na fa chọrọ ka nwunye fa lụọ anything. Na mgbe fa na-eje ịnụ nwaanyị, fa ama mmerụ this thing exposed to the woman. Sọsọ ibe ya na-enene na nwunye m efu ya na ọmakakwa n'otu ogologo na ọ na-alụ na bank n'obi Amerịka na ọ na-alụ na insurance company. Fa ife a bụ ife a fa chọọ wee chọọ ịnụ nwaanyị a, fa adịrị enye ka nwaanyị ya amalụ. We need to talk to men also na ọ bụrụ chọọ ịnụ nwaanyị, ije meetie nwunye. Ị mana onwe ndị nụ nwunye fa na na bank, fa kwụsị ya ọrụ si alụ tina na bank ya bịa nọba na ya dị ọ good idea ka ọ Afụbekwa m that one, mana anụ anụ anụ. Obi nne. It doesn't make sense. Ma Yeah, it doesn't make sense. Which na-adịrọ good. Then ibe eme nwaanyị tetazi out kesi ebe o jere university for 24 years. Ọ bịazịa nọzịa na ya onye nwa gaba ji apụtazi. Ndị nke adịgo free na ndị nke agbụsigo diva, ma ndị nke divorce go diva, ma ndị nke suppress go diva n'obodo oyibo bịazịa fa na-agbafa fa ekwe na According to you, ndị bleaching cream. Ndị bleaching cream, what ihe na-akpọ? Anyị manụ fa organic, ndị organic, ndị ebidozie na-agbafa fa ekwe na ka eji ihe esitasị afọ niile a. Ọ bụrụ good advice ka fa na-enyefa, mana ọ bụrụ na ebido ife at the beginning, ịjụọ onye ọmalụ oke na m chọọ ife a ngụ na school na mmeje mmiri eme m banking and finance, achọrọ m ịrụba na bank, eme m mass comm, achọrọ m ịrụba na radio station or na network company. Nwaanyị ama gị nwa nwoke ịghọta na ọ chọrọ ịlụ ọrụ, you ga on. Now, enwere another way ya esi menwe ụdị izi ya na-enwere ụdị okwu n'ụka. Enwere nwaanyị ya anụta today si a amalụ na ịba graduate system, mana m chọrọ ịmụsịa ụmụ for maybe let's spend 8 years ka anyị mụọ nwa, anyị mụchaa nwa, izukọta ụmụazị a ka i wee jee lụọ ọrụ. Ibi anyị ọkwelụ na-anọ n'ụlọ a, ị na-enye ya mma nwoke onye eji wee na-edozi onwe ya. Do you understand? Mana enwere some guys ya emere ife at the beginning, fa ya jukwuru aja ọnụrụ ana nwaanyị, ọsị na ya anụgo, na ya anụghị, na ya nwere right over you. Ọ dịkwu wrong also. Before you know it, o butekwa disi akụwa akụrọ. Mgbe o ya ebute akụwa akụrụ, akụgbuo onwezie ya, ama ife bụ the cause of akụwa akụrụ a. Mana ebido n'oge gwabịa ndị mmadụ, amalụ nekwa ife m kwesịrị ime before mba into marriage, ọ ga-amagbu onwe ya because n'ụwa asaghị anya. Yes, I totally agree with you. Honestly, it should be balanced. It So, should be balanced. any In as dịkwa much ụmụ nwoke na as I'm this saying, yes, table. ụmụ nwoke, yeah. I totally agree with you on this one. That ụmụ nwoke too, I need that education from our Any end. dịkwa. Yes. So, Imago, to be honest with you, as the days and the years go by, we could focus on these two areas. While our women who graduate, they should understand that drop or graduate or your educational qualification na door wee bata marriage. Those of us who are men also, you have Ebe ị nọ na-eme mkpọtụ. you, Oh, you hold on, have hold to on. also understand this concept, just like you explained also, that you should be clear and be open with what you want and have that communication at the beginning before you banye the whole thing, so that anyị enwekwa that kind of challenges, because it's very bad mmadụ mechaa na onye na-arụ na bank esi apụta from bank bezie bịa si were n'ụlọ na ya na-akwụ ya that money. It doesn't make sense, honestly. Gabaziri the school for There ọkwa ya ka m kwuo wee si wee yọbazi ba ọkwa nọ primary school ka ego jee ndị ego primary school odo anya na ebe ibu na ABCD, so ọ ghara ikwuzi echi ka ọ bịa gbaba ịtakụ ikwuzi, ọ na-agwa ya na ịgbakwa ihe esi ya wee si na school wee bịa ebe a iwe webezie ebe ebe na drop out. Anụbazi ọgụ ka Osama bin Laden That point, na even Bush that America. point, but do you know that that point you kwuru, eh? In as much as yes, it might not, it shouldn't be encouraged. But the truth is that nekwa ka that problem si abịa at times. Onye maybe ị gụrụ just primary six, ejekwana asị na ị na-eje kpọrọ onye PhD je na-anụ biko. Ịgụọ primary six, is jee secondary school, onye secondary school at least ka o nwee ike ka ị nwee ike ịghọtago, ka e nwee ihe ị na-aghọta there. Because na ijebe towards that onye PhD unu gari ọ bụ ma problem ya na the same class. Anyị kwesịrị understand ebe a na-enwe class in this world. Agwa ndị mmadụ nwee class. No, I disagree. I disagree. I disagree. Brother, ya ekwucha n'okwu, bịakwa kịta na-achị azụ. Brother, ya ekwucha n'okwu. This my brother ekwucha n'okwu, bịakwa na-achị azụ. I disagree with this one. I disagree. Nke bụ na ọ bịazi, ọ na-ahọkwazi onye ọya anụ anụ. Ichimisi ọhịa nwaanyị ya kwuru ka ikwetekwazi. No, Victor, Peter anyị ekwere. Ama na Peter anyị ekwere nke. Ịma oge nwaanyị na-agwa Kwuchara ikwuchara okwu ma mma ebe a si akụba ha ma na disin tichie ya ọfụma, ị bịakwazi kịta na-anakwazi azụ ka ezi ihe m nwaanyị ya kụziri iji na-agbakwazi azụ. No, let me explain myself. Thank God that Peter ekwuru na social media ahụ. That's the point here. That's the point, Oga Victor. That's the point, Oga Victor. Ịma, Victor, ka gwa gị eziokwu. Ka gwa gị eziokwu. Ndị na for instance, eje kpọrọ nwata primary school, onye just primary school ka ọ gara. Yes, eziokwu, ịbata buru certificate gị debe na do, onye a buru nke ya debe na do. But I can tell you, Victor, na for that marriage, apart from Igbos and maybe na that lady na-esiri m nri na-eri, I'm telling you, ama m ihe mụ na that kind of person ya na-aba. I don't know what we will be discussing. Thank you. Apart from these two things, for these two things m gwa gị na, apart from na ọ na-esiri m nri na-eri, egbe ose, eh? And maybe family issues ka ma ọ gị ha mere akpọ ya na phone weta ego nka weta. If apart from these things m gwa gị, onwe ha nkata ọzọ mma that lady can fit in Biko, into. biko, nwaanyị a chere ebe ya achọrọ m ịbata ebe i kwuru okwu tee ebe a ka e nwee big point. If this is mentality m na-atara isi nwaanyị a ka o bido teachwe ma women ma nwa nwaanyị ba ihe anyị na-agwa m now. Ifuru the mentality ipesiri ebe a na apart from igwe ose na isiri gị na enwere ihe gị na ya ga-akpa. So apart from na ọ bụrụ graduate, it means ọ maazi ife o nweghị sense. No, mana no, gị nwa no, bịara no, ebe a gwa anyị na ịgwa enwe no cheru ka mgbe e nwere ihe i kwuru ebe a ị bịara ebe a na-agwa anyị that na ka m na-ege bụ before mbata mmụta m na-ekwu chọrọ enwe maka eji m IP apịa na ama afụ ụnụ ihe i kwuru dị ya bụ na ịga akwụkwọ abụrụ ya bụ amamihe na ọ bụchara ya bụ amamihe ọ ya i kwuru. So onye ị kpọtara na ọgara school does not mean na ọ mara ife. Ị ga-enye ya opportunity, free your mind, nke bụ na ka ihe gị na ya ga na-akpa, ka inye ya chance ka ị mara ebe o si apụta, mara ihe o nwere gị na ya ga na-akpa. I don't Oga believe na Victor, Oga Victor, with due respect, eh? Oga Victor, with due respect, I still stand on what I said, eh? That your qualification is not the determinant for marriage. But Okay, when I say thank you. that, now being realistic, now I'm coming, being realistic. Please, ị gaa secondary school, no problem. You can marry a graduate. It will work for you people. People will understand that this concept. Nwaja Thank you. na-akụzi ya, na-apịa hama, na-apịa hama. It will work. Thank you. But I'm telling you, with between God and man, Victor, that na ịgụgide ha na gụruo nke masters na PhD, anwara anwa sị na ị na-eje secondary na primary school. If with the gap, ụmụ ya na-agwa gị gap. If, Or like if onye nwanyị. I'm coming. I'm just Nwaanyị ma one nwoke minute, sir. sef. Just one minute. If you're only primary school, eh, ị gaba to secondary school, maybe graduate you can manage. Mana biko across na that level because na onye anụ masters and PhD o nwere charism ya na-adịzi, whether we like it or not, education changes human beings. Okay, now, Whether we like it or enwe not. one thing m chọrọ ịjụ gị na ihe a. Ihe ahụ o nwere masters, ọrụ particular course ka o nwere masters na ya? Of course. Okay, so I agree with you. Okay, now ya ka m bịa ebe a nụnwa ị na-aga na ka m chọrọ ka m tiziwa aja ka m chọrọ anyị nidiri ka anyị pịa hama. That mentality, because na o mere masters and the masters o mere is one particular course. Not to brain of a human beings. So when Not you use masters in that everything. mentality na ị mere masters na onye enye ama eruzi that level, that is the problem we have. Masters ị mere, o nwere ike mass communication or PhD ma ọsọ ma any particular course does not mean that you dey perfect in every other things. So ị nwere that mentality na ibego masters, ịbụ nka na ị ga-anụ onye secondary school no ma understand. That is where the problem comes. E nwere onye ahụ gụrụ secondary school nọ na main market kagụwa ihe ahụ ị mere masters, ị dị perfect na ya. Nke ya nwa mere masters, ọ dịkwa perfect na ya. I agree with So you. take away ihe ị nwere, that certificate ị nwere, ka m na-ekwu na marriage ka anyị mee ụmụ nwaanyị anyị. Alike m ihe i kwuru ebe a na beginning, isi na ịbụ a lecturer and unu na-enwe issue na this thing. So let us stand on that thing and make a mentality ha pụọ na that thing, ka ha mara na qualification gị enwere ihe o nwere to do na marriage. Keep it one side. Any day iweta ya gbaziere unu na-abụ uru na marriage ahụ. And ihe ọzọ m chọrọ ka e nwere ihe m na-epreach here steady: mgbe ọbụla a nụrụ nwaanyị, ị nụrụ nwaanyị, gị na nwunye gị abụgo ofu. Nwunye gị kwesịrị ịma anything about you, ngụwa kwesịrị ịma everything about your wife. Like enwere ka m si ekwu ya gbasara ego, ada enwe ego anyị, ego m na marriage. When it come to money, ọ ya ka m chọrọ iji nye example, like when you have qualification, PhD or something, when you marriage come, fụ ya na unu enwego PhD, ịfụzina na ọgụwa nwere PhD. Ọ mentality nchọ ka anyị change. Ịnụ ọnwụ di, fụ na ihe ahụ ịbụ ka di gị bụ enwe ihe nwaanyị akwụkwara ebe m mere agree with m na-emekwa as a person. Mmadụ ọbụla nụrụ nwaanyị nụ di, no matter how many years m ji eto gị asị nwaanyị, mbọsị ọbụla ị nụrụ di, I give you respect as a my senior. Mme na-ewere respect iruru di gị a na-enye gị ma na-afụzi gị asị onye m tọọ. So mgbe ọbụla nwaanyị nụrụ di, ọ mara qualification niile ahụ o nwere, ya were ya fụzi na ha nwa anyị enwego PhD, ya fụzi na o nwere ya PhD. Ọ mentality nchọ ka echange na Thank you, nwaanyị. thank you. That is Victor, my Victor, point. Confirm. Thank you, Victor. Onwe, Ima, we are here according to Waja. We are here to teach. Onwe one thing, onwe one thing we keep saying Waja na adị na page ya. Ima, m pụta at times mgbe my friends say, "Is dị idealistic ka is dị realistic?" Okay, yes, alụkwara m nke a bakwa kugodi again, idealistic or realistic? This your theory now bụ idealistic. But Waja's theory bụ Waja onye nke abịakwa m ajọ ha ma. Mana eziokwu na mana eziokwu. Waja's theory bụ realistic. Your own bụ idealistic. You get the point. The truth of the matter is that yes, the angle you are talking about is the pattern that we should be hoping and praying and preaching towards. No, But not that praying, preaching, as at preaching, not what praying. happens, what happens, yes, what is happening currently and what will likely happen, you understand, is that for me, like I said, it's still not about the qualification issue, but when that gap dị too much, that gap Enwere a na-enye issue a na-use as a revenge or a defense. When that gap dị too much, I am very realistic. Ka m gwa gị eziokwu, iweta 10 people now, eh? Iweta 10 people debe now. It seems that na okay, na onye a gụrụ second, na five people a gụrụ secondary school and ha nọsịrị graduate. Mama fụrụ this other five, not just primary school ka ha gụrụ and ha ga-eje nụsịa ndị ji masters na PhD. Then they say, what is the probability na this marriage is a fail or no ya succeed? I'm telling you, ma gwa gị na those five people bụ secondary school ka ha ji wee jeje nrụ graduate. Mma sị gị na e nwere probability that the probability is one na their marriage will succeed. And if those people jere primary school, primary na-enekwa ihe anyị na-ekwu, primary school, i were jeje nụrụ onye masters na PhD, maybe onwe ihe na target mma agwa gị na if this marriage, let me not say, maka ndị si na ha believe na God, except me nwere special intervention. Tiara anyị abalị, kpọrọ anyị afa, kpọọ Victor. Ọ na-anya afa ndị otu anyị na anọ m ebe so abụ number one. Kpọọ Victor abalị ọ nọ here ya na hovering. Ịma that part achọbeghị m that part mgbe m nwee efe, mgbe nje nwetasịa my facts. I'm still doing research on those parts. Mgbe m Oke, ị ga-abịa nwetasịa apịa ya ama. Mbọsị ọbụla ya dị ikpe ọmụ nọọsụ m kwuru ebe a ma egbugo ma ọ ya bata ji ka mgbanyegoro ọkụ. Ọ bụ na that one unu karịrị m for now. Unu karịrị m for now. Mgbe nye mechaa research Mee research. Then we Imecha research, bịa ka anyị n'ọbụ ezigbo ama. Ị ma na o nwere ike nwecha research, waji a, ị mazi na o nwere ike imecha, waji ma na o nwere ike imecha research, waji ma na o nwere ike imecha research, find ya na nke anyị nwa na-ekwu bụ eziokwu, ọ bịakwa pịa gị nwa hama. Yeah, e nwere possibility for that. I So agree. ka ihe na-confirm na onye ka na-eme research. Mana nye jee mmenụ the research na ọ mechifa research ọhụrụ ọsọmokwu mma continue okwu ebe m kwuo. So Oga Victor, so the truth is that there were probability na those people that nke bụzi primary school wee jeje Ọ pụrụ ya nọzikwa ya? masters, whether ma ha ga-efail, ma the probability, yes or no, not the Oh, ọ sịrị n'ebe a, okay, ama ka nka ya pịa sef. Nke maka ndị So bata. that is Mgbe ọ dịka onwe ebe Humphrey chezọ ka Humphrey gagoro n'iru ka anyị mara ebe o si apụta. Nchezọrọ, Because Victor okwu ya na-aga na-adịba ka bọmbụ. Victor ka m ji wee bata. Okay, sir. Oh, Humphrey bụ onye Roman Catholic, onye nne enyi si na onye Roman Catholic, ihere adịghị eme ya. Ọba ihe bụ Roman Catholic. Mana ezi ọ face attack ọ na-eme mmadụ, o mee face attack ya ka i wee juo oyi na onye ife ịchọ ịnụ ya. Enweghị ihe ọbụla ọ na-alụ m ka ọ gbara. Ọ sị ya na ihe ọ chọrọ ịnụ. Ịmara ana m alụ nwaanyị ahụ dị ego ọkọrọsọ ara tịrịtịrị mbata ozugbo ha ma ya si ọ na-achọzi ya anụ mama. Ọnwe mbọsị anyị pịachiri waja ọnụ, ọ dị ka last 2 weeks dada a na-ekwu ihe God mba is. ekpelele mba ekpelele mụ na ya kwuru ije a. Anyị pịara waja, anyị pịagide waja, waja ṅụgidere mmiri, waja na unu plan. ṅụgidere mmiri, waja ṅụgidere mmiri. Dada ọ chọrọ ịṅụ one tanker mmiri that day ọ kwutere okwu God is. Unu Even in plan, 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 enwere ihe o kwuchara, enwere ihe o kwuru, o nwere ihe o kwuru na program a m mesịrị jọtụrụ ya maka emesịrị nwọchigharịa dị program ọkwa gwara m gị ya dị ka m gwara ya. Humphrey, enwere ihe nka jọtụrụ ya, obido next time mpịa ama mma pịa ọ ma anakpụzi ụla sef ọkwa ifuru nwaanyị a n'anya. bupute Victor, that topic again. Victor. No, but Mgbe man Victor, nwaanyị a si n'elu mmiri nwaanyị a mgbe star ji wee encourage bata, mgbe star ji wee Nwaanyị bata a ji encourage. oge star bata, nne na ka mmalụ ebe star ya balance okwu ya nna, okwu a na-aga side unu na kedu ebe Humphrey nwa batara abata nche na onye Roman Catholic. Humphrey abata anyị ndị ji ome better attack na butere ibere n'iru ya nke gwutiri ike na nwere ike ndị ahụ ebe plan wee dị taa nwetị mba ebe a ọzọ wee nye ahụ na nghọta ka mmiri na-abụ gbasara Humphrey. Mba, obi pịakwa gị ajọ hama dada, obi pịagide gị hama nwaanyị ihe nwaanyị a na-emezi nwaanyị anaja kedu ebe mụrụ nne ya? Kedu onye mụrụ nne mana ya? nke aga m abịa revenge. Sọsọ ihe nwaanyị a na-ekwuzi, kedu ebe ị nọ 100 years ago, nsi kedu problem bụ nka gị bụ nwaanyị amazi onye kwara chukwu na ebe ọ nọ. That program that day was very interesting. No, Waja Ị na-ajụ was mmadụ? shocked actually. Echoku Waja that day. Sọsọ ife ọ na-ajụ debe bụ kedu ebe obi nọ 100 years ago, nsi kedu ihe mmadụ ji sikọtara. Maka ebe ịchọ ka njụba gị ya, ọ ka ebe ịchọ ka njụba ya ebe m nke si bụ ebe mmadụ nọ revenge ebe ọ 100 years ago, o nwere ebe ọ nọ 100 years ago, nne ya aka mmadụ ya aka bịa mụbụ ya, kedu ihe mmadụ ji sikọtara? Mana mbosi oge luala enwego m ọdị ịbọ Emmanuel na ya mbosi ahụ chat ya ozugbo si abịa ka anyị jee gbuo Victor taa, jee mee research ka ị bịa so that m na-ekwu by thinking gị nwa na-ekwu maka nke a gụtara n'akwụkwọ. Ehe, na o nwere ike imecha research, ọ bụrụ na ọ nke anyị nwa ka ọ gụta. Victor nọ n'ebe ọ na-ekwu by thinking, Obi a na-ekwu maka nke a gụtara n'akwụkwọ, Humphrey a na-ekwu maka thinking, Star a na-ekwu maka nke a gụtara n'akwụkwọ. Ịtọrọ na ndị a plan gaba gbuo mmadụ Waja. atịgba ya ekwere. Ka ezi maka o ji emecha research, ọ bụrụ na ọ chọpụtara na enwere ihe dịka Chukwu so onwe ya, so ka ihe ya eme. Chọpụtasịa na anyị anụ ya mgbe ọ bịa lụrụ nweta okwu kwuo, mana ọ bụrụ kịta ọ sị na ya eme research ebe a ka ngwụ go and do your research. Okay, no problem. Humphrey, Waja, Humphrey, weta Waja doesn't. ma gị ka mmanụ ebe isi apụta. Oga, okay. Oga Victor, just one minute. Waja's argument is not that God doesn't exist. Oh. Waja believes that God, from what I understand in what Waja has been saying, Waja believes that God exists. Where Waja has issues with people is the way we, the form and everything, which is where I also align with him. Epote No. say that na No, Epote, okay, so Epote, so why is it I believe that God doesn't, God exists? That is no, what God. Nge nwa understand on the extreme. Ịghọta, ịma in every religion kwa ihe unu nọkwa na religion nke unu ọjọọ Gịnị agwa m ada day? Ka achọta the name a No. the religion. No. Anyị na-ekwu, mụnwa na-akwu na enwere anything bụ God, na God mma bụ human beings. Ọ ihe mma. Exactly, that's the point. That's the point. So m na stand on one camp that The Humphrey na God doesn't. No Humphrey na enye ebe. No. Star nọ na my side. Star believe na enwere spiritual No. power somewhere. No, Star believe na enwere power, enwere natural power, enwere power, spirit, green power dị somewhere na somewhere, but control. at the end of the day, at the end of the day, Na ọ mụ fọrọ na ekwetara side na enwere woman. any believe o ekwetara na enwere any power nọ somewhere. Waja, I don't believe it. Waja. That day, Star kwụ na your side, mana mgbe the flex and the hammer dị too much, ọ gbaferu. Yeah, Ọ oh, bụ yeah. ọ bụ na enwe mgbe olu o nwee mgbe the thing lose, Star balance eziokwu ya. Ọ mgbe aka nche na ihe akọnka Star balance eziokwu gaa against. So ime ihe jide ekwu ya, enwuru Ọ na-asị enwuru sị m na-ekwuzi okwu, Star na-asị Waja mechie n'ọnụ ka obi kwuo okwu. Enwuru mgbe a na-achọ bishọp nta. Enwere question, and at times question na-adịkarị, ịmago, the Waja both comes very logical and the only one that na-abịakwa logical. So there is this question of keduzi define God, where is God, who is God, all those kind of questions. So that is why you say o nwere akwụkwọ St. Thomas Aquinas nọ na-agụ about what, like, who is God. Thank you for watching. Subscribe on this channel, share this video, like and comment, drop your thoughts and subscribe. Keep supporting this channel and God bless you for watching.